ụwa ntọ ụwa mmee asị m ụwa nnọọ ụwa nnọọ ụwa ntọ asị m ụwa nnọọ ụwa nnọọ asị m ụwa mmee ụwa ntọ ụwa mmee asị m ụwa ntọ. Wow, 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 wow. ụmụ ibe anyị ekene ụnụ. Anyị si ka udo dịkwara ụnụ n'ụbọchị nke taata na anyị nwanne mmadụ ekene gị. Anyị na-afụ aka ọrụ gị, nsogbu adịghị. Ọ ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. Hapụ ndị nkịtị na ha amaghị ihe ha na-akọ. Rapụ ha agbasi ọsọ, a ga-agụ maịl. Ịma na agbasi ọsọ agụ maịl. Ndị mmadụ chọrọ na ụwa bụ nkịtị ụwa bụrụ nkịtị nwanne. Ịgbasi ọsọ ị ga-agarịrị maịl. Ndị Igbo si ga-asa atọ. Ịchara ha dị iberibe. Ịchara ndị Igbo dị iberibe si ga-asa igruo na asa ịsa ịtọ. Ndị mmadụ ana m anụ ka ndị mmadụ na-asị mmụọ asị ha chi asị ha. Nwanne, mmụọ na chi abụrụ ofu ihe. Mmụọ na chi abụrụ ofu ihe. Ịghọtago? Ndị Igbo ibute moto ahụ ịfụrụ ịnwa anwa ịnọkọta isi na breki na klọch bụ ofu ihe. Onye gwara gị? Onye kwuru na breki and klọch bụ ofu ihe? Ọkwara dịsị moto ka ọ dị. Ụnụ ama na batrị na fuel abụghị ofu. Batrị na-enye ọkụ, fuel na-enye ọkụ, mana ha na-aba abụghị ofu. Itinye aka na batrị ọ gaghị achọ ọkụ gị. Tinye aka na electricity, ọkwa the same current ọ ga-achọ ọkụ gị. Ịghọtago? So ụmụ ibe anyị kekenegoro ekekere ụwa. Kene ndị mbụ na ndị egede, kene ndị ọkpụ na ndị egede, kene ndị mbụ. Ụmụ ibe anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo si na Igbo heritage na bekee ka ha na-ekwu. Na bekee nke Igbo heritage na ihe anyị bịabara ebe a bụ anyị mesịa akaebe. O nwere ihe ndị Igbo na-akpa akaebe, mmadụ ịgba akaebe. Maka na a sị na ihe okenye, ihe nwata fụrụ ihe n'ukwu osisi na-enyo ya, okenye afụgo ya nọdụ na-esi ewu ji wee sị rapụrụ nkịta ka ọ na-agba ụja. Na ihe ahụ nkịta fụrụ na-agba ụja na afụgo m esi nsị na-esi eji wee sị na onye njem ka onye isi awọ ihe mara. Ụmụ Igbo na-anya ka m gwuo na ofu okwu. Ịma ihe mere na ihe na-eme n'obodo ahụ agaghị agbanwe. Ihe mere na ọ gaghị agbanwe bụ na nna gị esi gị ọ gụọrọ gị ọnụọgụ 1 2 3 4 5 6 7 8 9 10. Ị na iri bụ ihe riri arị o. Na-egenụ ntị ịma na ihe na-eme ndị be anyị bụ simpụl. Ha na-eme ihe ọbụla dị ya n'obi, o were gara gara na-eso uche atakọ na uche. Ọ sị gị iri, ịma na iri bụ ihe riri arị. Kwema na ichiri irigoro elu, ịchọrọ irigoro elu ihe. Ite naanị wụ na itego naanị, that means imisi road. Na-egenụ ntị o, na imisi road ifuru ụzọ akpịrị ogologo long throat. Akpịrị ogologo long throat. Ọya bụ ihe. Ọya bụ ite naanị ọ jisi gị itere naanị. Ọ sị ga-asa atọ na ịsa ịtọ na ọkwa na ịsa ha ịtọkwa dị same thing na ha asa atọ. Mana ọsụsọ ndị uche ha zuru ezu ga-aghọta ihe dị n'ime koodu ahụ. Ebe ahụ wall front, ebe a na-eche gị. Onye ọbụla na-asa ha asa ọ gaghị agafe nwụdị. Onye ọbụla na-asa ha asa kwe na a na-akpa 8 na 8 wụ ofu ihe. Kwema okwu na 8 na 8 na 8 kwe mana ọsa ndụ dị same. So ọwụzie na ịgafe nwe ebe ahụ nwanne akwanyere gị na 9
long throat akpịrị ogologo ihe ha emere oke ịma na oke ewetara azụ tiere oke jeta dị azụ ọnya ma oke tibe ndị egbuo m ndị ata m mana edebere azụ ebe oke nwee mgbe asị gị bịa taa dị azụ oke asị gị taa azụ akpịrị ogologo butere oke jeta azụ nwanne ihe ahụ ị na-eme iche na mmadụ na-eme gị ihe m na-agwa gị ihe a na-abụ na ọwụ na amanụ gị n'ime ga-agbara gị gwa gị nke bụ eziokwu ihe ahụ ị na-eche na ya na-eme gị ọkwa azụ ahụ oke ji eta ọnya ahụ mara oke ahụ because ị mara about spiritual life you don't know about life ịghọtago ị mara ha maka ndụ that is why nwanne kewu ndị Afrịka adịghị mma emere ebere nna agwụnụ nke bụ eziokwu ịma why because onye Afrịka ọbụla nwara anwa jee na western world buru chi ndị ọcha na-efe onye ahụ adịghị mma emere ebere maka na ihe m na-agwa gị ebe a bụ na ihe niile ndị Igbo kwuru n'ụwa ihe niile ji wee dee akwụkwọ ụka bụ Igbo nwe ya ma nke ndị na-ete isi ala ma nke ndị Judaism everything bụ Igbo nwe ya ihe a na-agwa gị bụ datin nọ n'ime gị a na-akpọ chi nya maka ha wereziri because ị naghị anụ ihe ewerezie etinye n'imeji wee nye gị ọ datin nọ gị n'ime ka a na-agwa gị igwe ọcha dị ụlọ akwụkwọ gụọ ya ọfụma ị ga-afụ na ihe a na-agwa gị na eklin datin nọ gị n'ime even ha were kwuru the man nwa bekee ha tiri die ha werekwa egbuo ya gwa gị na ha egbuo na the flesh n'ọkwa mmụọ ahụ nọ gị n'ime they say it there everywhere ịghọtago so ihe a na-ekwuzi wụ this culture now edebezi symbolism edebe for culture ịghọtago ụmụ ihe ahụ practical culture nwere because iwepụ culture nwezi boring ọnwụ na-enweghị any celebration na culture nwanne mmadụ udo dịrị gị onweghị culture agaghị na-atọzi ụtọ na ewepụ this celebration now ka ihe anyị ga na-ebi asị ndụ nwanne tell me ewepụ festival now ewepụzie festival niile na culture ka ihe what can you live as a life so that means ihe ahụ fantasy ka a na-ekwu maka ị naghị aghọta fantasy and reality ịghọta so mgbe ọ sị gị na isii that is isii number 6 ọkwa ịmara isi ahụ bụ isi urukwa isi mmadụ blind ọwụ na ịtọnụkwa dị blind ahụ opposite ọwụrụkwa head ọwụrụkwa onye isi ịtọnụkwa ya again ọwụrụkwa na mmadụ siri ike ịghọtago now ibe nesi anya na ihe a niile ịfụ na nna gị jere gị ọfụ n'ogu kama na ọnya ijere ịta azụ ọnya nwa gị ijere ịta azụ ọnya m na-agwa gị nke bụ eziokwu because unu na-ene anya na disi si wepụgodi disi propaganda television na ọwụ na ị nọ n'ime ọhịa enweghị onye ma ịnọdịwo ndị mmadụ pụtara asị gị na enwe obodo na-akpa Amerịka na ha siri ike ka ihe ya gwa onye ihe ama ya aka ntị ọ sị gị na enwe ebe a na-akpọ Amerịka na ọ dị ebe nwa isi gịnị Amerịka gịnị ha bịa ebe a ụnụ egbuo ha rie anụ ha sef egbu ya na ndị abịa ebe a ya erie anụ ha because ị mara ha ejiri go the television and the media bombard your brain gwa gị how superior how powerful and this nonsense had because of media ịghọtago ihe ahụ a na-emere wụ treasure na-ese ọnya dị edebere gị ọnya tinye ya azụ na-agbazi treasure na bombard your head so that gị ta dị azụ iru ha n'ebe ahụ ọnya mmadụ ịghọtago so those bombardment through Facebook through television through everything all treasure otu esi eme advertisement watch ya that is your own na focus ọfụma watch ya na every new business ewepụta na ga-ebuzo advertisement so ka ọ baa ime ahịa asị na ọ bụrụ na ahịa baa ahịa then ọ ga-aga ọba ahịa o butezie ya ọfụma so kedu ebe iche na nwa bekee si eme ka ihe ha na-eme baa ahịa where kedu unu amakwado ihe unu aghọta ha o nwere something that's why ndị be anyị anaghị eme iwu ihe a na-eme na achọghị ma don't want to know because ndị adịrị interested unu echekwa na because ịma na unu ama ha na mgbe a na-ekwu na mmadụ ga-aba n'oke iche na nwa bekee nwere ike ịga na onye ojii ebe ọ bụ na mmadụ nwere ike ịba na nkịta kedu isi ihe mere na mmadụ enweghị ike ịga na oji ma ọ na ọcha ma ọ bụ na ọnwụọ lụwa ọzọ why nwanne ihe nna ịnwekọsị na-agwa gị something mpụ agha ka ngosi gị ebe ị ga-ada onye ọcha ọ bụ natara onye ojii ahụfụ ọnwụọ ọ ga-abịa na onye ojii to balance the life must
and ọbịa na onye ojii ojen of the wicked that the most racist country on earth ebe ahụ ka oge jen ọdị fụzie datin o mere mmadụ a na-emekwa ọ na-eti a na-eme ya ọ na-eti ndị egbuo mo not knowing nọ ihe o mere onye ahụ ọ na-eme esef nwa the person na-eme datin ọmara ọmaha na nwa the person o mere datin na-eme so ndị ojii a niile na-eti egbu ha ata ha nwanne nwa bekee aha gburu ndị ojii ọ nna gị nwa bekee gburu ndị ojii that's why iji wee na-afụ repent inside you because nwanne onye na-enwe ihe obe enweghị nakwafa pe isi na-awa nọ nso isi ọ na-awa gị kedu ebe isi na ke mbọsị isi na-awa nọ nso bido ọwa gị ụna ụdọ ime ha na reason why ndị a ji wee sị na ha si ebe nwa ya bịa ịma ha nọ ya ka mmadụ ga-esi anọkọtasị na ya si Jamaica wee bịa na you cannot fuck up life you can never fuck up because life created you life mere gị ndụ mere gị so ị gaghị echiti m ndụ nna gị gwara gị agwa ị gaghị you can never ever because ihe nna anụ igbo nwanne igbo ama igbo bụ iwu ka ọ bụ igbo ahụ ị na-anụ is savior unu ga thus you will see the revelation unu ga-afụ ya you will see it igbo ahụ ị na-anụ o mean savior pump and play nothing more nothing else because ndị wepụtara dị afa ọ ihe ha ji wepụta ya afa mmadụ ka ọ banye na-aza ya ọ bụrụ afa ọ identity anyị ọwụ savior ihe ọ pụtara savior ama igbo ahụ kwa na iwu ka ọ bụ ama igbo iwu ka ọ bụ so anyị nọ n'iwu with the creator of this universe onye kere ụwa niile nna kedizi ka ị ga-esi anọkọta bịa gwa m si m na I have a very big God oh. He's always by my side a very big God oh, by my side after ka e gosiri egwu ahụ onye nwere small God bịa titie gị ihe nakọrọ gị ihe niile ị nwere nna can you prove this your very big God to me I want to know prove orom this your very big God iribeghị nri ụtụtụ iribeghị nri ehihie iribeghị nri abalị ịbịa sị m you have a very big God oh, by my side by my are you sure ọ mmanya ka ị ṅụrụ na-egbu gị ịdịcha ọbụghị mmanya na-egbu gị ịdịcha na enwe ihe ị ṅụrụ na-enye gị nsogbu kedụ nke bụ you are a very big God you have a very big God ma ndị nwere small God a na-eti gị na-apịa gị ụtarị every day by day o nwere ịda na okeke amaghị akpụ isi ma ọ bụ na mma bara isi adịghị nkọ absolute truth ịda na okeke amaghị akpụ isi ma ọ bụ na mma bara isi because ị gaghị apụta na akpọ nne ị na-agwa mmadụ sọntịn enweghị ga-eme ịgwa mmadụ onye ma ihe ọ na-esi ya ga anya ọjọọ ga ajụjụ ị gaghị apụtasị mmadụ na ị nwere very very because ndị be anyị na-adị proud of worship ọsị ya nwere very big God nna nwanne ekwere m na Chukwu kwesịghị ike ịghọtago very very strongly ịghọta ahụ mere incarnation of Chukwu n'onwe ya ịghọtago mana enwere ihe ndị mmadụ na-eme a na-ekwu ọ na-atọ m amụ nne si onye na-agwa m maka Chukwu nsi onye amụrụ this man don't know who is God ọ gbara onye ọ ị na-asị asị Chukwu na-asị asị Chukwu na-asị asị because Chukwu the fire of the ama ọkwụ mana fuel ama Chukwu fuel ama ihe anyị ji wee kwuo Chukwu gwuru because inwe fuel moto agaghị aga onye ka anyị ji akpọ maka Chukwu because of fuel ka anyị na-agbara ebe a ịghọtago because the main man bụ ama ka a na-ekwu maka izi ama nobody knows him nobody knows nobody can ever know you can see the manifestation alone simple because without mirror you cannot see your face ijiri mirror ị gaghị afụ ihu gị anya ị gaghị afụ ntị gị nne gị na-asị gị na ya ga ọta ezigbo ahụfụ sị gị na ya afụ na ntị ya na-ejighị ugegbe ndị Igbo ga-asị gị na ya afụ na ntị ya na-ejighị ugegbe ka ọ na-egosi gị na ị nweghị ike ịfụ iru gị anya na-ejighị ugegbe simple as ABCD o ji wee sị gị na onwe m mmadụ na-asị onwe gị bụ na your negative your double onwe gị mụ onwe m that is I and me the two plus go 1 3 mụ onwe m ịghọtago so but ụmụ ibe ihe na-enye ndị be anyị nsogbu ị na-agwa ha something uche ha adịrị ebe ọzọ ha anaghị aghọta ihe ị na-akụ ịghọta so ihe ahụ absolute truth onwere anaghị ewepụ ewepụ anaghị agbakọnye so otu ụwa si wee dị otu aha ka ngụnwa na onwe gị si wee dị ọ bụrụ na ị na-anya n'elu n'ụtụtụ anwụ na-apụta n'ime isi gị otu aha ka anwụ si awa ị na-anya n'abalị ọnwa na-awa n'ime gị otu aha ka ọnwa si awa
ihe ọ na-achọ igosi because ihe i chere ị na-afụ ụzọ ihe ahụ projection ka a na-akpọ ọ bụghị ụzọ ka ị na-afụ ihe ị na-eme because ikpuchi anya gị na-efu na enwere ihe na-afụ so all projection ka a na-akpọ ya because ndị nọ na media department ga-ama ihe projection otu isi eji uzu kamera wee na-ese foto ịkapchọ ya ọhịa ka anya gị na-eme o ji agba tikam tikam o ji agbabi agbabi ọhịa ahụ pikchọ na-eme mgbe ahụ ise pikchọ ọ na-eme rekọdịn so anya gị na-eme rekọdịn na-eme tekam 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 ọ rekọdịn ka ọ na-eme datin so all projection otu isi watch tv ọhịa ahụ ka anya gị na brain gị na-eme so nwere ihe ị na-afụ ebe a nwanne ijajọso ọwụ ndọ ka ị na-arụ so that is the game dawa mgbe m ji egwe gị sị gị na ọwụ na ị mara ka ụwa si arụ ọrụ nwanne enweghị ka ị mara ka ụwa si arụ ọrụ ka onye na-amaghị ka ụwa si arụ ọrụ mere nwe oge ọ dịghị pọsịbụl ka ebe Amerịka si wee weta ngwa ọgụ ha ji arụ ọkwa ha rụrụ ya n'aka ha mmadụ one n'ime anyị ka come openly asị na ya maka ịsarụ telefon mmadụ one n'ime anyị asịghị m ya rụọ ọrụ m Samsung jos ọma ihe o nwere ike ịkọnekt together ọ na-pass information ordinary radio that is ọma ihe o nwere ike ịkọnekt to wires together ka ọ pass ya information to Emeka to Okonkwo mmadụ n'ime anyị nwere ike ime isi m na ịma God I have a very big God always by my side a very big God by my side mmadụ one n'ime anyị nwere ike iwetenwu ihe na-abụ mee ya ọgaba ije I have a very big God always by my side a very big God ke ụdị God nke dị ihe na-amara ihe o kere kedu ịdịpụta n'ụtụtụ isi na Chukwu gị mee nke your God did everything mana o nweghị ihe ngị nwa ma na kekwunu ụdị God ị na-efe ịda na ị ṅụrụ mmanya na-egbu gị ịmara ya sometimes ị nwere mmanya na-egbu mmadụ na-abụghị mmanya ka onye ahụ ṅụrụ dos iberibe na-egbu ya ka mmanya ụnụ ama na iberibe na-egbu mmadụ ka mmanya iberibe na-egbu mmadụ ka mmanya so ọ bụ ihe na-enye ndị be anyị nsogbu taa that's why ha ji achọgharị ebe ọ bụ na ha fụrụ ihe a na-efe efe eburu n'efe ihe ọ bụ na afụrụ eburu n'efe ihe ọ bụ na afụrụ eburu n'efe nna ka echi ga-esi wee ibutere m nwanne ibutere m disi information that is ka Chukwu si wee kee ụwa ọsị m worship ya na ma worship ozugbo ịma na worship mean clean ịma na worship mean to clean wash to cleanse don't you know na worship means to cleanse ịma na prison na worship mean prison you know that ịma na worship mean prison ịma na every religious person is in prison but also the kind of prison ọ nọ because prison were different types yes absolute truth ka mmadụ ga-esi wee nọkọta n'oji aka tinye onwe ya na nga without benefit tinye onwe gị inside prison without benefit nwanne ọ bụ iberibe kachasị iberibe isi na ị chọrọ ife Chukwu nwanne ị ga-enwe ndị benefit na a promise gị heaven nna nke a bụ nke ụmụazị ịnọkọta ife Chukwu because of the promise of heaven ịbụ onye iberibe ị na-efe Chukwu because na Chukwu passed information of creation to you that is were na-arụkasị everywhere because ị na-idirie nwanne inwe step ịgagharị nwu n'elu ọ bụrụ na ị na-eji ụkwụ aga village unu from Ọnịcha Chukwu enye gị information eji arụ moto isizi imezi ọdịrị gị izi ị na-agabu 2 hours to Ọnịcha to village unu ịgbazie 30 minutes with moto ịpụta na asị I have a very big God always by my side ndị mmadụ na-akụrụ gị aka a very big God by my side yes ọwa ijiri ụkwụ si Lagos na-aga Ọnịcha ị na-eti I have a very big God ndị mmadụ na-ege gị ntị onye ọbụla gere gị ntị sef ofu ụgbọpụ gị ya onye ọbụla gere gị ntị ofu ụgbọpụ gị ya ịghọtago simple as ABCD nwanne onye na-arụ arụ because Chukwu unu si na Chukwu bụ onye okike gịnị bụ okike creation kedu ka mmadụ ga-esi wee nọdụ na eze nwa ya eje ọkụ mmụọ ọ dịghị possible nwanne is absolute impossible so ọ ka mma na mmadụ because a na-ekwu okwu nsọ ala ndị mmadụ ga na-ajụ ka ewu nsọ ala ndị agwa ndị Igbo onye na-ajụ gịnị ewu nsọ ala bụ onye Igbo ọkwa onye Igbo ọ pụta ọsị m gịnị ewu nsọ ala mana ọma ihe wu nsọ mana ịjụ ya maka Deuteronomy okwuo ịjụ onye a na-eju ajụjụ na Deuteronomy na ọsa ahịa mana esi ya nsọ ọma ha na Deuteronomy medịrị nsọ n'Igbo ọma
mana ọ ga-abịasị gị gịnị wụ nsọ ala, mana gịnị wụ Deuteronomy, gịnị wụ ihe na-eme, gịnị na nwere ihe na-eme ndị be anyị sị na these people they have not suffered. ịghọtago, because na anya enwere ihe nna nna anyị ha na-arụ a na-akpọ limestone. ụnụ amaka esi eme limestone. Limestone anyị na afọ a na-use everywhere, mabụl eme ihe niile. Limestone a na-ehit ehit, ọkwụnụma a na-eme limestone heat. Gịnị ka eji ehit ye? Ọkụ. Ịma na mmadụ dị ka limestone. Ịma na mmadụ, human being is like a limestone. Ngwa na ka nye gị example, ọ bụrụ na ị mụọ nwa ọfụ, enwere ihe dị ya n'isi, nothing, absolute nothing, only memory. And this memory is like computer ị gotere ọfụ. You need the program. Itichezi the program werezi aka arụbazi ọrụ. Ịghọtago? So nwatakịrị ọfụ a need the program ka o jizi aka, o need information, basic information, fundamental, ka o before ọrụbazi ọrụ. Ihe nji wee gwa ndebe anyị na ha ṅụrụ mmanya na na ya ka ngwa ụnụ nwaanyị. Ọkwa ifuru chi nọ gị n'ime, dachi ya nọ gị n'ime, o need the compass. Ịghọtago? O need the information to guide. Ewee bunye gị ama Igbo. Ama Igbo ebunyere gị information complete set dị n'ime, set information complete set dị n'ime ama Igbo ebunye gị. Okay, chi ga-anụ nwa nọ n'ime gị, asị onye butere chi ụzọ gbagburu onwe ya n'ọsọ. Ahawara chi gị information, modu ochi gị kpụsịa ya ọwụ pan. O ji wee sị gị ịnwa anwa menyụọ ọkụ a, ị ga na-aga house to house to seek for light, fire. Nwanne ọkụ ka eji esi nri, ihe ọbụla a na-eme n'ụwa ọkụ ka eji eme ya. Everything bụ ọkụ ka eji eme ya. Ihe ọbụla a na-eme n'ụwa ọkụ ka eji eme ya. Nwanne imenyụọ ọkụ gị, nke onye ka ị ga-eji afụ ụzọ. Ịmana ọ ya mere iji akwụ, ịmana ọchị gị na-eme na-akwụgharị, dati na-akwụgharị. Ịmana ọchị gị na-akwụgharị ihe ahụ ị na-akwụgharị. Ọchị gị na, because chi gị is looking for information. Because chi gị want to move. Your chi is looking for information to go. Omaro, that's why iche na ngwa na-eme datin isi ebe a ịgbara na Israel taa echi ịgbara na America. No, all because of your chi gbanyụ ọnụ gị na you off the light. Kedu nke chi gị ga-eji afụ ụzọ? Kedu ọkụ nke chi gị ga-eji afụ ụzọ ịgbanyụ godi ọkụ? You have off the light. Ịghọtara? So ụmụ ibe, ntakwa ụnụ ụta agaghị akwụmata ụnụ ụta. Ịghọtago? Maka na nkụ onye kpara n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri. Because ihe ọbụla mmadụ na-eme n'ụwa, first of all, ịmagodi the fundamental nature of life. Nature anaghị eme mistake. So ọ bụrụ na ịfụ yourself in difficult situation, that means your past adịrọ mma. Take this thing or leave it. If yourself in difficult situation, your past is not good. Ịma ihe mere? The only solution is change. Repeat. You got to go? The only solution, because everything ị ga-eji apụ ndụ nọ n'ụwa. Ihe ọ bụla ị ga-eji apụ ndụ is on this earth. Agaghị asị mmadụ ịchọ ha na ị ga-afụ ya. Seek, that shall be, ị ga-afụ result. If once you seek, you will get it. Once you seek for it, ị ga-afụ ya. Nwere ọ dị n'ụwa here. Unless money chọbeghị ya. Ị chọrọ ka continue na-atakwa ahụfụ. Continue or you deny that hey, also ihe na-eme m o si m n'aka asị ka ọ bụ. So what they continue as in a fool at fault is a fool forever. After maybe ọ bụrụ na ime ịgbanwee now, your prison will reduce. Ị na-add ya more salt na injury. Nwanne practically ndụ anaghịkwa eme ebere. Onye ọ mara nkụrụ m tọnụ mo mma mmekwa ebere afọ ebere tọrọ mma mmekwa ebere onye ọ mara nkụrụ ntọnụ mo. Ihe ahụ nature. Ịghọtago? Ya mere agụ nọ n'ime ọhịa enweta ka ọ na-achụ ewu mee ka o rie ya. Ị na-ajụ kedu ihe ewu mee mere agụ a? Onwe ihe o mere ya. Agụ na-agụ ya. Ịghọtago? That is nature for you. So higher element will always eat lower element. Ịghọtara? So ụmụ ibe, nke a bụrụ okwu nọ nso, nke a bụrụ okwu ndị ndozi ọdịnala, nke a bụrụ okwu ndị Igbo heritage. Ihe a wụ okwu nke ndụ. This is word of life. Nsọ ala wụ
things you should do and things you should not do. Ihe ị ga-eme na ihe ị gaghị eme. Ịghọtago? Ihe ị ga-eme na ihe ị gaghị eme, because nsọ ala ahụ a na-ekwu okwu is natural principle. Anyị wepụtara the iwu through the how nature work, ka o si arụ ọrụ. Anyị bidoro n'isi from ignition, gbadata ruo na steering. Ịma na ignition to steering is 12 in numbers. From ignition to steering is 12 different deities ka na akpọ ya. But ihe ahụ okwu ndị okenye. So ihe na-eme moto na-aga aga from 1 to 12 ka moto ji aga, moto ahụ ifuru ebe a. So ngụnwa for you to be moving, because moto ịma na enweghị waya akwụnyere ebe ahụ. Ihe ọbụla dị na moto is independent and everything nọ on the ground ka ọ dị. Ihe eji were moto from A to Z naanị ka ọ dị. Ihe eji were moto naanị ka ọ dị from A to Z. Enweghị waya, moto na-aga aga enwe waya ifuru akwụnyere ebe ahụ. Enwe waya akwụnyere ya, no, that means everything is sand. Ihe nne dị na moto from A to Z wụ aja. Only chukwu, that is fuel ahụ nụ from ebe ahụ. Sọsọ ya bụ ihe na-abụghị aja dị ya. From A to Z bụ aja, all of them. Ịbịazie were dịkwa dị aja, i separate copper, separate metal, heat ikwe the copper, or vibrate e convert ya to electricity. Ịkwara convert kwa battery, everything niile dị na moto ahụ bụ aja ka e that means ọ hụ mmụọ na ehuge. So ihe ahụ ị na-afụ mmụọ, ngụwa convert ziri mmụọ atochi. Ọwụ na ịma ha onye bụ Chukwu. How can you do that? Ị na-agwa m na ịma Chukwu mana ịma ha medicine. Mana ị na-achị ezigbo asị. Gwarịla ya. Ịbụ onye ezigbo egelege, ị na-achị ezigbo asị nwanne. Mara onye bụ Chukwu. Ịghọtago? So ọ bụghị ịgbara ọsọ na-agbagharị na-achọ ọkụ ị ga-eji afụ ụzọ ebe ọ bụ na ọkụ dị n'ọmụnụ. Ị na-aza akụrụ ụlọ mana akụ dị n'iro. Ifuru ga ebe mmadụ na-aza akụrụ ụlọ mana akụ ya dị n'iro. Mba. Ihe ị na-aza bụ akụ dị n'iro, ihu akụrụ ụlọ. Ihe ị na-aza bụ akụ dị n'iro because nwanne ọkụ ga-enyụrụ anyụ. Quote me right. Quote me right. Ihe abụrụ maka nọ nso. Quote me right. Ka m bịakwanụ. Ụmụ ibe dịka anyị si na-ekwu, ndị Igbo si igwusia ji hapụ arụrụ n'ọhịa, ha ncha ghọrọ nkụ. Igwusia ji hapụ arụrụ n'ọhịa, ha ncha ghọrọ nkụ. Ịma why? Ọwụ na ị na-aza Igbo wepụ ama Igbo from Igbo, nwanne ịma ihe ewu nkụ a ga-eji ga-esi nri, ịghọgo fuel to ndị ọzọ. Igwusia ji rapụ arụrụ n'ọhịa, nwanne arụrụ ahụ aghọọ nkụ. So ị na-aza Igbo wuche ata ama Igbo, nwanne ịbago n'ezigbo akụkọ. Quote me right. Ma eluigwe na ana ga-agbara m aka ebe. Ịghọtago? Mmụọ na mmadụ ga-agbara m aka ebe because ihe anyị na-ekwu ebe a ọ ga-anọ ebe a forever and ever as long as internet exist. Ị ga-eji anya gị wee fụ na ihe a na-agwa gị bụ eziokwu na ọ bụghị asị. Nsọ ala Igbo ewepụtara ya from natural law of universe. Maka na anyị mana ọwụ na asị baa ya ka anyị ji wee na-ekwukwe ihe nna nna anyị ha mere 19 kpirigidim ka anyị ka na-ekwu okwu ya taa. Before ha ewepụta 3 kings, anyị enwee n'ikwu atọ, ndị ọkpụ, ndị mbụ na ndị egede. Anyị enwee na before ha ekwube maka 3 kings. Anyị nwere ikwu atọ, anyị ma ihe ọ bụ. Ịghọtago? So ọwụ because of na ha mere baptizim wepụtazie ya, ọ dịka gasị na ebe ahụ bụzi ebe ndụ dị. Nwanne ọ na-abụ ebe ndụ dị iji ọkụ ahụ afụ ụzọ, iji ọkụ ahụ ha nyere gị afụ ụzọ. Nwanne mmadụ nyere gị ọkụ ijighị ya afụ ụzọ, ka uru ọ bara. Ndị a nwere satellite nye gị tọọchị, ọkụ nke ha na-acha acha o, mana the same ọkụ ahụ ka ha nyere gị nke gị anaghị enwe nwa. That means either na somebody is fooling somebody here. Kedu ka mụ na gị ga-esi wee jide the same tọọchị nke gị a na-enwukarị nke m?
something is wrong somewhere. That means enwere ihe na enwere ebe mmiri si ba na opi ụgbọgụrụ nwanne. Ịghọtago? So ọwụ na because ihe a na-ekwu abụrụ about nwanne, ọwụ na ị mara m ọfụma, mma na onwe m don't care who you worship, because mma na ọwụ na ihe mma, ama m na ihe ị chọrọ bụ ihe ọma, ama m na your intention, but sometimes mmadụ na-eje juo ochi ịjụkwa ya jide ọ sị gị na ya amaghị ekwensu. Ịghọtago? Ekwensu mean na akpịrị ogologo kwụnụma. Ekwensu mean long throat. That's why throttle ihe ahụ na jaja moto na-akpa throttle all throat akpịrị ogologo. Ịghọtago? Ya wee ekwensu. So isi na ekwensu anwụ anaghị akpịrị ogologo, simple. Ịghọtago? Ekwensu mean akpịrị ogologo, pump and play. So ọ bụrụ na ikwere na ihe a na-agwa gị bụ eziokwu nwanne, from that moment ifu na mmụọ aha, because Igbo iwu ka ọ iwu, so iwu a nọ n'ime ndị niile bụ ndị Igbo, iwu ndị nọ ndị Igbo iwu a nọ n'ime ha, because ọ bụ ọbara ka eji wee mụ ha. Kama na akpịrị ogologo iji eta azụ ọnya ma gị, so ịzọgide onwe gị zọpụta onwe gị n'ọnya ahụ, o nwere ike o mere oge ahụ small, mana mkparaka mara ọzọ ga-ana. Ọkwụnụma mkparaka mara ọzọ ga-ana. So ọnya mara anyị dọkapụta onwe anyị n'ọnya ahụ, anyị eburu apa na-agba nwanne, buru dị apa ahụ agbaba. Onye na-afụbeghị ka onye na-afụbeghị ihe ụfụ n'ụwa, who never see. Ịghọtago? Onye emebeghị onwego ka onye gasị na emebeghị ihe ọ regret before n'ụwa. Igwu agaghị abụ the first person. Ịghọtago? Ị gaghị abụ the first, kama na the most important thing with that decision, that moment you took a decision nwere ike inyere gị aka ndụ gị. Ọya wụrụ iyo, ọya ka eji ama dike. A sị na mberede enyi dike, mana ọ mberede ka eji ama dike. Nwanne mmadụ anaghị onye isi onye isi, onye isi anaghị edu onye isi. Ụzọ wụ compass, light wụ compass, ọ bụrụ anya. Light wụ compass, ọ bụrụ anya. Maka na onye isi na-aga ije, onye isi ọ naghị aga ije. Onye isi na-agagide ije ruo na destination ya. Yes. So ọ bụrụ na maka anya, onye isi na-aga skuul gụọ akwụkwọ. Stevie Wonder ọkwa gara skuul, ngụwa na-afụ ụzọ ike Stevie Wonder mara akwụkwọ, ịka Stevie Wonder mara akwụkwọ mba. So ọ bụghị maka anya nwanne, ihe a na-ekwu okwu ya bụ iji kompas nwanne, GPS ịma your destination mba, because military the earth ifuru ebe a nwe military, life nwere his own military na-eche gị ife ọkwa ọpụ nwanne ọpịa gị na-agwa nke bezo ife ọkụ ọpụ and ọkụọ gị ya, because ọ na-eme iji isi nri iwere nri gaa n'ite na-esie nri ya na-ebe akwa. Ị naghị afụ ihe mmiri na-eme mgbe ị na-eche, ị na-esi mmiri ọkụ, ihe ọ na-eme mgbe ahụ ọ na-asụ kwụtụkwụtụ, because ọ na-asụ kwụtụkwụtụ ahụ ọ na-asụ nwanne. Ị na-esi mmiri ọkụ a na-egbu igwe na-ebe akwa, ọ ya mere o ji agbọ mmiri ọkụ na-agbọ agbọ. Maka gịnị? That's why eji emeti ya aka ọrịa gị, maka na onye ọbụla sị na the angry man is a hungry man, hungry man is a angry man. Mmiri ọkụ ahụ na-ewe iwe ya mere o ji hụọ ọkụ, ọ iwe dị ya n'obi mere o ji hụọ gị ọkụ ahụ. That's why eji wee sị na angry man is a hungry man, a hungry man is a angry man. Simple as ABCD. So ị ga-esi mmiri ọkụ wee saa ahụ, mana abazie ka esie gị nwee jụ, asịzie ka esie gị isi mba, mana ị ga-esi nri rie, nsogbu adịghị. Nri akpatara n'ime, ị ga-egbu ewu, gbusie ewu, sie ya. Wanyị na-ịtaghị ya na ndụ, ka ihe mere ịta ha dị ewu na ndụ, ọkụkọ ahụ taa ya na ndụ na aka ịhụ. So nke nwa na onwe gị bụ mmadụ, ị chọrọ ka mmadụ iru crude, otu iwu crude ka ebe a na-eze with crude mind na ebe ka ọ na-eme, ka ebe ọ na-eme ị ga-eje ọsọ nnọọ otu ihe dị na ahụ your this crudeness animal nature ka ebe a na eze nwanne is impossible. Enwe you can never be, it can never nwanne, absolutely never. Ọ dịghị possible. Ịghọtago? Ọ dịghị possible. First of all, ị ga-esigodo onwe gị, isi sie onwe gị ihe ewere rie ga-erie ka nri. Nature akpọzie gị oku na nature will call you off, sị nwa m bịa iruru, because asị na nwanne ihe mmadụ ruru oge ahụ ụsa iru ha n'ogo ya, ihe ọ bụla m na-ekwu ebe ị na-aghọta ya, because okwu m niile na-agara ndị ruru ogo ya. I send the message to people who need it. Ndị agha ruru ogo ya anya m ha the message, ịghọta ha ewere ihe and nwanne ihe ọ bụla m gwara gị batara ya practically you see the result. Ihe ọ bụla mana ọ bụrụ na iru ogo ya ị gaghị emenwu ya, you can even your mind agaghị emenwu ya accept that truth. Never. Ọ bụrụ na ị dịghị ọcha, your mind can never ever accept, it never accept any word I say.
never, because ịdrọ clean, because okwu m na-agara ndị dị ọcha. ị nweghị ka ị ga-esi ekwenwu n'okwu a, because this is magnetic word. ọ bụrụ ihe nwanne, you are programmed to receive. ọwụ na ịdịrọ na ịnọhọ na that level, because nwanne ihe ihe na-agwa gị ebe a, nna gị, nne gị, ma ndị niile mere ihe ọjọọ na anyị bụ ndị mere ihe ọma, we know them all. anyị ma ha niile, because life is all about vibration. Energy recognizes themselves through vibration, not through appearance. You got to go. Energy na-enweta onwe ha through that's why magnet, kwe magnet iji ka ịkụkọ ya ọnọjụ, mana ọ dị same magnet ahụ nke ịkụwara one magnet iji kụwa ya otu a, ichoze ka imekọta ya na osi mba or repel onwe ya, the same magnet. So energy is all about vibration, frequency, nothing more, nothing else. ọ bụrụ ọjọọ sị ịfụ mmadụ na street na-akọtu mba ihe okwu maazị. So ihe anyị na-ekwu bụ na ndị dị ready to be Igbo, ndị dị ready to be Igbo, nwanne, there is information of Igbo completely 120%. ọ dị complete 120%. ọ dị ihe mere Igbo ji wee nọdụ ebe a nọ tata, ebe ha nọ mbụ, because ebe unu na-ene anya abụghị ebe anyị nwere anya. anyị nwere onwe anyị bụ ndị Igbo, ebe anyị na-ene anya bụ ebe ọzọ, ọ bụrụ ebe ahụ na-ene anya. Kedu ka nwa bekee ga-esi create dream imagination of life? How? Illusion of life. Nwa bekee create dream. Agwa m na life was illusion, yes, but ọwụ nwa bekee ya agwa m ya. Nwa bekee anyị ha agwa m structure of life. Nwa bekee ji ụgwọ, all of them live in credit, all of them. So how can onye a ga-esi agwa m onye wụ poor man and rich man? Because na ha nwere access to loan. Onye Nigeria ga-abịazi na asị m na Nigerian government enye ha access to loan. Can you imagine? Ka ebe o si mụta ihe ha, onye gwara ya datin, because nwa bekee have created this money. Ha enweghị natural resources. Ụnụ amụrụ, nwa bekee enweghị natural resources, so create this psychiatric commerce. Ha create this psychiatric commerce, spending ego ha na-enweghị, spending money they don't have, created a psychiatric commerce, creating money they never have, spending money ha nwere. nya ka onye Africa ga-eji apụta ọsị m Nigeria enwere access to credit. Imagine, Nigeria na-ebi ego. IMF is in Europe, so you are sending Buhari, ị na-esend Buhari ka o je weta loan, onye ya akwụrụ ego, who will pay the money? ị nwere oil ngwa na n'ugwu Hausa, ha na mine the gold ebe ahụ n'ime ọhịa, ụmụazị nsogbu adị, bịa na-agwa m gọọmenti je weta ego nye gị na ndị be anyị sef, because ọgwa ya treasury na-agwa na agwago na money is everything, ihe na ego nwanne. Access gị with your brain, you can make billions of dollars with your access. Nekwe access gị ebe with this access nwanne, igbu ogwogwo, this access inwe ha na access ya nwanne, forget about poverty n'ụwa gị. Ihe mere iji daa ogbenye bụ nwere access nwanne. A na-arụ program arụsịa ya ere ya, mmadụ na-arụ program rụsịa ya ere ya, kwema I discover one single project today, $11 million. Yes, ị chọrọ ka eje bite loan ka eweta ego, gọọmenti nye gị ego cash, iji eme gịnị? Ka ihe wụzọ CV every month general social ndị na-agba obodo mmiri, a sị a na-enwe obodo enwe ndị na-agba obodo mmiri, nsogbu adịghị. Anyị ga-enwe ndị ogbenye na-enyere aka, ndị na-eri social, mana at least ndị ahụ ga-adịkwa loyal to the game. Ndị a na-akwụ social bụ ndị dị loyal to the game. Are you loyal to the game? No, ị chọghị iri social. Nwanne makwana ndị ike ihe ndị Igbo nwe ka ndị Igbo siri ekwu okwu nwanne, isi ọnwụ na-efughị mmadụ n'anya a na-akpanya ihe rie. Ọnwụ na-efughị mmadụ n'anya a na-akpanya ihe ri, because a na-eritekwa erite oriko, ị na-erikọ oriko ihe ọ bụla ịma na ihe like ihe ya nwanne erikwene, nwanne irikọ ha n'irie n'oriko. So na nwa bụ the most problem ndị Africa na-enwesị bụ ka oriko ha na-eme. Ị nwere ike ịnọdụ na be anyị, ị nwere enwe gem ndị mmadụ na-amarọ, iwe onye Africa nwanne, ma ị chọrọ ma ị chọọ. So if Oga Bubu go to the west, nyụọ ahụrụ nwanne, ahụrụ ahụ Oga Bubu nyụrụ kọvara gị ịma ichekwa na ije ọsọ isi na ewozighi onye Nigeria, mana iwe onye Africa. Ịbịa na obodo oyibo hie, onwe do onye chọrọ inwe ebe isi, once ị na-eji oji nwanne, iwi na ị na-apụta ọsị gị sef, ọsị gị Senegal, ọsị gị Gambia,
so nke ị na-ekwuru onwe gị ijosi ị na-akọrọ onwe gị story ịkọsịa story nwanne they will because ha nwere onwe ha choose go to identify who you are because all part of institution, all part of culture. So ha nwe enyego identity, ha enyego identity, your own identity nyekwenye gị yo gwerekwere ezo ụmụ ha mechọrọ ha. So ọwụghụ ngụnwa ya agwa ha who you are, they will tell you who you are. Ịghọtago ha nwe ya agwa gị onye Igbo, ọ bụ ngwa ya agwa gị onye, because you don't understand the metrics. Because ọwụ na ịrụhụ your own, because life in fact enwere ihe anaghị ekwu na public nwanne, ọ bụrụ ihe nwụchara na ndụ ka m ndụ. Ịghọtago that is why anything ọbụla agwara gị you believe here, because that is the issue. Ịghọtago kama a ga-enye gị nke ọzọ were nke gị ndị because anyị nwa the incapable of building a matrix. Make every culture must have a standard celebration so that people will copy, because more people na-aga to your culture, more strong the atom become, because they will aggregate. More stronger the atom become, more people go into your culture, more stronger the atom become. So ị ga-ewepụta matrix mara ezigbote mma, flashy, fantasy everywhere, fantasy magbuo onwe na mma. Ịhụ mgbe a sị na Jizọs bịa n'ụwa, color picture dị nwanne jukwudo nwe ga why Jizọs ji onwe color picture, nwee isi ogologo, yiri slippers, yiri uwe mwụda. Ichere ha amaghị ihe, ichere ndị dị iberibe, mmeri nwa agbọghọ, nwa agbọghọ ma amụgo orugwe 14 years etiri unu mmeri, nwa agbọghọ na-erube 14 years ka ji were mere unu mmeri, unu ekwere kọbasi ya onwe ya ọfụma nnọọ, bụtaizi mee ya nnọọ dịka akwa nwanne ya flashy every Christmas ha na-eru otu a, all the whole television jingle bell jingle all the way nwanne ya sexy na ya hypnotism. Ịghọtago but ndị mmadụ chekwara ihe ahụ real, because nwanne ihe culture needed this. If you want your culture to be strong, you must have them, but ị ga-emerịrị ya in a way ọ gaghị efed, because Igbo land nwere culture na-agaghị efed, because it's based on astrology complete 100%. So when you give, as long as nature is here, ọ gaghị efed. Mana ndị ebe anyị ama ha onye nọ buru mmọnwụ pụọ na street na-apịa ndị mmadụ ụta, na-asụ ndị mmadụ mma, ọgwụ aka ebele ga-ejeje ọmanya. Ọ bụ otu anyị si eti mmọnwụ ka anyị kwesịrị isi na-eti mmọnwụ. Mmọnwụ anaghị atọ ụtọ na be anyị nwanne. Ndị nwa bekee eme carnival, nụbeghị carnival bụ mmụọ na, mana ndị Afrịka hapụghị iti mmọnwụ kọpịa carnival because ihe dị mma na anya gbara akwụkwọ. Can you see it nwanne? Ndị Afrịka hapụghị iti mmọnwụ bụ carnival. Ndị ọ na-egosi gị bụ na nke a ka nke gị mma. Ndị Afrịka hapụrụ chi ha na-ekpere chi ndị ọcha. Ọ gosiri na chi nke ị na-ekpere mara ekpe, ọ bụghị na enweghị ihe dị nwanne. Onye nwere moto mara mma na onye nwere moto jọrọ njọ, moto mara mma ị ga-alaiki ya, ịnwecha ịnọdịkwa na moto nke go efu nke ọzọ, isi na moto nke a sị fine na nekwa moto ụgbọ nke na n'ụgbọ ahụ. Ị nwere moto mana moto gị bụ anaba aghara moto gị bụ anaba aghara, ibiri ịpụtagodo ebe asa nọ sef igbuo họ na asa enefu anya siri enwe onye na-eche, biko nsogbu adịghị gabagodi ka m chere ife ọma ka ọ pụta, biko ọ chọghị ịba na moto ahụ. Enwe iburu moto mara mma, moto kpọrọ akpọpụta gbuo ppp asa enyo ozi hello hi ozi I'm fine. Even ọ bụrụ na enweghị ebe asa ha na-eje sef ọsịa na-enwe ebe ọ na-eje ka o buru ya, ka ọ nụrụ isi moto, ka ọ jọsụ nri. Even mgbe ị gbatụrụ dati glaasị aha sef ụdị ọdọ si n'ime dị moto pụta, asa asị mba anyị nidiri. Even in fact Ifeọma ọkpọzi Ifeọma na fon si ya na ya even na ya apụtabeghị taa, na ya ka na-apụta. Ifeọma jebezie dị ahịa leta ka anyị fụzie ka ọ baa na dị moto ahụ. Ịghọtago? So ihe a na-akpa marketing ka na-akpa, this is marketing. So ọ ga-adị na your culture, dị na your behavior, dị na everything about you. O kwesịrị ịdị ya. Nwa bekee pụtara na-eklem classism, ndị Afrịka na-ebe akwa ha dị ndị classism. Yes, if you want to maintain your culture, you must be classism. Yes, afụgo otu a nwanne, afụgo otu a na-asị onye ị na-eke ụgbọgụrụ, mana ọkwa nke ị na-eme iko na enti ụgbọgụrụ ekpere ike, enweghị ị na-ekote, enweghị anyị dị mma ya. Nke ahụ enwere isi nwanne. Ị na-eke enwe backup,
ọsị ya bụ na nwanne asị na ofu aka rụta mma na ozu ọha ọnụ. Ihe ndị ndozi ọdịnala na-agbara mbọ bụ na mbọ ọbụla anyị gbara taa ọ ga-akọva the whole Igbo land. Nna hapụrụ ndị nkịtị, hapụrụ ndị nkịtị. Anything ọbụla anyị mere anyị ga-cover their shame, we will cover their nakedness. Ka anyị cover their nakedness. Hapụ ha, let them be nwanne n'anya, because nwere ndị na-ekwu maka ndị Judaism na ụmụ ha. Nwanne Christianity anọgo na 500 years na our land. O nwere ihe ha mepụtara? No. So hapụ ndị a, leave them. Hapụ ha, leave them. Christianity anọgo 500 years, ndị mmadụ na-reject today. So hapụ those people. They will later by themselves. You got to go. Ka anyị mechie their nakedness, let us cover, because ị gekwa na-ekwu against them. Nwanne ị na-achị mmadụ nwoke azụ aka na-achị gị, ị na-achị mmadụ nwoke azụ aka na-achị gị, maka na nwanne ndị ahụ ị na-ekwu ọkwa ụmụnne gị, ọkwa ihere anaghị eme onye ara, ọ nwanne onye ara ka ihere na-eme, ọ nwanne onye ara ka ihere na-eme. So ọ ka mma isi na ịma ihe ị ga na emedatịrị na-akọtọ ịkọtọsi aha nwanne, you are part of them. You got to, because that is male, that is aha o sokwa esi gị, you got o sokwa esi gị, simple. So ihe ga the best thing bụ ka anyị work as ndị ndozi ọdịnala nwanne, ka anyị work on hard, as never been before. Ka anyị rụọ ezigbote ọrụ, rapụrụ ndị nkịtị. Ịmana ndị be anyị always ha like confrontation. Ịmana onye nkịtị ka esi ama onye nkịtị, onye ma ihe ahụ na-aya ya oje chọọ mkpụrụ ọgwụ ọ ga-aṅụ. Onye iberibe ahụ na-aya ya ihe ọ ga-eme bụ ọkọrọ nọnsensị gbagharị basị na mmadụ aka ọnụ ya ọgwụ, mmadụ eme ya nka mee nka, kama ọ ya ejicha ọgwụ ya aṅụ wee gbuo onwe ya, ọnọdụ na-aka ogologo akụkọ ntịrị ọ ya ahụ egbuo ya. So the best thing bụ ka anyị gbasie nụ mbọ ike, nwee ike imenwu nka, ọ bụrụ ka e werezi anyị mụba atụ. So ejesi ikwu maka ndị Igbo asị ekwuo maka Igbo organization, Igbo anyị representie Igbo totally. Anyị iwu ndị nsọ ala, ihe ọbụla ama Igbo, n'ime ama Igbo enwere ntọala, enwere ọdịnala, enwere omenala, enwere iwu ala, enwere nsọ ala. So nsọ ala bụ the iwu, that is the practicable, ka esi eme ya n'ụwa, ka esi eme ya n'eluigwe. So ka anyị nwere onwe anyị kwere na Igbo wee na-eme dị nsọ ala. Nwanne dị nsọ ala a na-ekwu n'okwu ewu, back it up with science and technology, because nka na ụzụ bụ ihe anyị mere asị Igbo dị ọwụ ya wụ the symbolism of Igbo, because destroy and build, destroy and rebuild. Ọ bụ ihe bụ nka na ụzụ, ịghọtago, destroy and rebuild. Ọ bụ ihe anyị mere ife ụka anyị si wee kurie the beans, kurie the akamụ join ya, mana ndị mmadụ aghọtaghị ihe Igbo symbolize. Ha mara ihe ọ bụ. Ndị mmadụ ga-asị gịnị ka a na-eselebrate? Nwanne nwa bekee na-eselebrate anything celebratable, ha na-eselebrate n'ụwa. Okike, we are the creation. Anyị nwa with the creation. So that day we celebrated every year until ụwa agwụ, ọwa onwe okike. We are the creation. That is why we celebrate gịnị eme. If we celebrate our own day, gịnị me? Mana a na-celebrate on knowing Jesus, or known Jesus, or not everything. Christmas, ihe niile, Easter, a na-ebugharị obe. Ka esi ekwu ihe abụrụ obe, ngagharị nke obe, a na-agagharị eburu obe a na-anya, a na-celebrate. Mana nsisi ka anyị celebrate Igbo savior, Igbo mkpa savior, ka anyị celebrate our own identity as a people. Ndị be anyị ajụba m kedu ihe o menere. Jizọs ị na-celebrate gị nke o menere. Jizọs ị na-ebugharị celebrate amụọ every year, ka eji amụ mmadụ, every year amụọ mmadụ, every year amụọ mmadụ. Ọmụmụ ọbụla ọ na-etodikwa eto, onye a mụrụ ọ na-etokwa eto, every year amụkwa ya, every year amụkwa ya. Ọ bụrụkwa na every year ahụ anyị celebrate with this thing, if nature found us worthy, ụmụ ha na anyị ga-enwe reward from nature. Unu amahụ ịma ha na otu a ka esi attract force of nature. Unu amahụ na through this celebration ka ndị nwa bekee ji eme this attraction of forces. Unu amahụ imekwana that thing with identity, mana that thing with name. Identity is a name. So that name anyị na-use as savior. If we really, ọ bụrụ na atụ anyị si wụrụ mmadụ na anyị kwere si na nature nsọ ala practically, because no ihe ọ pụtara na anyị wụ the soldier of the earth. Onye ka ji nwee amaala, because ọ amaala ka ndị a na-ekwu, a na-akpọ Levite ma all those things. Ọ amaala ka a na-ekwu maka ya. Yes, because ndị ahụ ndị agha kwere na yes, this ala
is soul because ala represent soul. Ọ bụ nyanwa mmụọ ahụ ị na-anụ a na-ekwu okwu ya because everything jiri plan naanị ka o si ịghọtago keke otu wee kata n'ọmụgbe ọkụ ka ihe kọsụ moto ji wee na-asụ asụ gịnị ka ihe niile dị na moto ahụ from A to Z naanị ka ọ dị and enweghị eletrik dị dị ka ihe o ji wee nwubezi ọkụ na-anya na-agazi aga ịbịa n'ime ụgbọ mmiri ọ nọ n'etiti mmiri enwechara ọkụ n'ime ebe ahụ nwechaa ọkụ n'ime niile nwere ihe niile n'ime ụgbọ mmiri ahụ nwere onwe ebe ifara plọg re enwere ebe a plọgụrụ dị ụgbọ mmiri na-ahụ aja mba so mana ịfụrụ na ọ na-enwe ọkụ ebe niile so ihe ọ na-achọ ịgwa gị ihe ụdị soul a na-ekwu okwu bụ dekwe ya ebe and the other thing dị your body so ọnwụ na idebe ihe asọ mana na ịwụọla onye nsọ ala mana nsọ ala nwere ka esi eme ya ịghọtago so that ka ọ dịrị gị izi maka ndị na-amara ụmụ ibe onweghị onye na-amekọ asị na ọka ahụ ube mmadụ ahụ ube enwere ebe ịfụ mkpọsara ahịa ka m sị gị bịa goro ana m agbara gị trejọ ka ị bịa goro m ahịa mba sọsọ trejọ na-agbara gị bụ na your own way the more superior because ọwụ ka onye si wee debe utu iko si general ọwụ na anyị kwere because asị na igwe bụ ike anyị jiri ike otu anyị si eso ndị ụka na eso ndị na-ekpere njawe anyị si otu ahụ soro igbo nwanne enweghị ndị ga-emeri nwaanyị n'ụwa nwanne chọọ ṅụrọ m gị iyi anyị ga-awụ the strongest force on earth because ndị igbo nwere society anywhere in the world. Ndị igbo nwere society igbo union anywhere in the world, even the last country on this earth ndị igbo nwere union ebe ahụ. So ọwụ na anyị were this power anyị nyere ndị Christianity, anyị nyere ndị Islam, anyị nyere ndị Jew, anyị were bad up na igbo land na igbo ideology nwanne enwe ọkwa chukwu nke ọka nke anyị mma, chukwu nke ndị ọka nkeri na what is the problem? Chukwu nke ndị ọka nke anyị mma, onwe onye bịara ya esi ya ekpere ekpere, who told you? But ihe anyị na-agwa gị bụ ijere ị na-akpọ isi ala enye ihe apịrị apịa adịghị mma. Mba, ihe a na-ekwu na chi a na-ekwu okwu ewu ihe aha nọ n'ime gị. All those other words will how do you maneuver this ihe nọ n'ime gị? Simple. Everything about Igbo, ama Igbo, akwụkwọ a niile how to maneuver this force inside you, period. Because worship is wash to cleanse you, not ihe ndị na-akụghịrị. Because ha na ha anụ bekee ha ama ha n'otu Igbo ị na-eme isi Igbo na ị ga-afụ Igbo si atọ ihe tọrọ atọ tọpe ya atọpe atọ ịtọ mmadụ ịghọta otu akọdụkwa n'English otu akọdụkwa n'English otu akọdụ na all the whole languages. So every language nwere their own coded side nwere because ndị mmadụ amaghị ọdịtịrị ha na-asụ English just English nkịtị a na-asị ara ebe ọ na-asụ dị English ụtọ dịka nwere ezigbo ihe ọ na-asụ ịma na onye anyị nwe ma ihe ọ na-akọ dị sef ndị be ya English anya na ha anụ English Igbo aha ị na-asụgodi mụtagodi bifo ị na-ekwu okwu English dị very difficult ya commercial language ụnawa English were commercial language emere invent from through commercial language because onye founded England bụ William the Conqueror from Orange Normandy France 1000 nke ụnyaahụ. So mgbe emebe commerce ka develop the language of English so for commercial. That's why you have no single language on earth they use for business or go and check ebe ọ bụla na-arụ ọrụ na this western world or anywhere English agas English because of for commercial. Ndị be anyị bịazi n'Afrịka na-asụ na-akwụ uche mmadụ ntị igwe na-asụ ka na-asụ dị ya nwanne gị ka na-asụ dị ya isi akọwa data oyibo ahụ ọ gaghị akọwa nwunye mmadụ one n'ime anyị ka m ga-asị ya gịnị understand amaghị mmadụ one nwere ike ịzata m ji ajụ ya understand gịnị ka ọ ị nwere ike iji ọsọ nghọta gịnị wụ nghọta then that is the game. Understanding serious the most strongest language, one of the most strongest language, English language nwere understand ya all the very very deep in English word but I na ịghọtago understand nwanne ịghọtago so nsogbu adị ịghọtago ya nya wụzi ihe na-ekwu n'ọ ka bụrụ ilu mana nsogbu adị nwawo ndị ndozi ọdịnala Igbo ndị ọkara egwu ndị ọkara obi ka anyị nwawo ndị nsọ ala ka anyị na-eme
ntọala Igbo bụ ihe dịwara gara onwe ya iche because everything nwere beginning nwere foundation. Ndị Igbo na-asị ntọala foundation. Ndị Igbo nwere ihe a na-akpọ ọdịnala ịghọtago because ka ọ dị n'elu ka ọ dị n'ala. Ndị Igbo nwere ihe a na-akpọ omenala because ọ na-eme na ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe ịghọtago. Enwere ndị Igbo na-akpọ iwu ala, iwu jikọrọ n'enugwu n'aka nri na aka ekpe o jikwu iwu ji. Kwesịrị ndị Igbo na-akpọ nsọ ala because nwanne gravity ihe ọ bụla ịtụnere elu gravity must bring it down. You got to go. So ihe anyị na-ekwu maka nsọ ala abụghị because of na anyị chọrọ. No, ọ salvation. Ọ salvation because ịma na asụ ya n'oyibo na-akara ụnụ mma. You got to go. Ọ bụ nzọpụta because Igbo bụ nzọpụta. Ọ bụ onye nzọpụta bụ Igbo bụ onye nzọpụta. Danwa mgbe anyị nwa na onwe anyị azọpụtago anyị wee were anyị wee kpuchie anyị ka ọkụkọ na-ekpuchi ụmụ ya na-akwa wee panye anyị ọkwa ọjị ahụ si anyị wee were ọkwa ọjị anyị nwere n'ime anyị esikwe n'ebe a wee pụ na anyị esikwe n'ọkwa ọjị a wee pụ anyị esiri n'ọkwa ọjị ahụ bụ ka ihe na-eme anyị taa ka anyị pụrụ n'ọkwa ọjị kedu ihe na-eme anyị and the worst thing would ndị kasị ata afụfụ a niile ọha nwa ị ga na-afụ ga na complain ndị kasị ata afụfụ ọha nwa gasị na Igbo adịghị mma nka not knowing not because of na o si na Igbo wee pụọ afụfụ ya ọma ha na afụfụ ahụ ọ na-ata because na o si na Igbo wee pụọ bụ afụfụ ya mba ọ ga-asị gị na Igbo afụghị onwe ha n'anya Igbo kpọrọ onwe ha asị Igbo mere nka Igbo mere nka not knowing no that na ọ na-ekwu ọ bụ nye nwa the contributor of the problem simple because ọwụ na ọwụghị ya nwanne ị gaghị enwe the effect ị gaghị enwe the nwanne onye na-enweghị ihe ọ bụ enwe ha nakwafu ị nweghị ike inwe have the effect ma ọ bụ na ọ bụghị gụnwa bụ onye na-ekwu that because ndị mmadụ na-ezu ochi agba ama taa ha ga-emecha wara ancestor ka ụnụ ma ndị na-ezu ochi na-agba ama today ga-emecha wara ancestor kedu ndị ma ndị gburu ụmụnne ha na mgbe ndị gboo ị nwere ike ịgba m ndị ahụ ịmana anyị nwere ike today iche ịma onye mere arụ mgbe ndị gboo anyị ga-amanwu ya na onye mere ihe ọjọọ mgbe gboo we can know them now today mana ndị mmadụ amaghị anyị ma ebe condition ọbụla ị nọ ihe ọbụla ị na-eme nwanne yesterday o memory ọ naghị eficha eficha memory so anaghị agbata nwunye n'ọsọ ọsọ gị gbagharịcha ịga n'ụlọ ọgwụ dọkịta enere gị labụ ọ na-esia gị labụ ịbịa onye gị rizọt ịbịa onye gị rizọt gwa gị ihe na-aya gị so nke ya ọ bụzighị new sayensị ka ọ bụ ọ bụzighị new sayensị ọ bụzi old school sayensị ka ọ bụ so ndị be anyị aghọta ha na ndụ a na-ebi ebi na ọ bụghị otu a si wee chee ya ịghọtara so the best thing otu ka ga-esi adịrị ụnụ mma ndị isi ojii niile sef ọ bụ ụsọ ndị Igbo ha hapụ ihe ha na-akọ because ihe ha na-akọ ha mara ya ịghọtara ihe ha na-akọ most of things ha na-akọ ha mara ya so ọ kara ha mma na ndị Afrịka niile ma ndị Black America ma ndị white agbamke a na-akpọcha akpọ ha jee na nsọ ala Igbo ịghọtago ha ji ebe ọ bụ na Afrịka na-agụ ha agụụ ha ga-aghọdo aka na nsọ ala ịghọtara anyị ga-enweta akwụkwọ nsọ ala anyị ọ dịsịa ready anyị ga-enwe ya na Igbo language first emesịa anyị translate ya na other languages ma na Hausa ma na Yoruba ma Ijaw ma Benin Edo ịghọtago because Edo steeti ahụ na-afọ ọwụ ndị Igbo nta ọ Igbo nta nwere Edo ọ Igbo nta nwere Edo hapụ ihe ha na o nwere kwere ndị ọzọkwa nọkwa ebe ahụ mana nsogbu adịghị ya for story for another day so nwanne ọ bụrụ na ndị a niile baa na nsọ ala Afrịka agaba n'ihu because ọ wụzighị nke kọsị mana ikperechi ọzọ adịghị mma because datin wụ your mind your spirit wụ datin kedu ka mụ na gị ga-esi awụ n'ofu ọ bụrụ na m na-ekperechi ọzọ ị na-ekperechi ọzọ gwagodi m ịmana chiwu ndị mmadụ sị na Chukwu bụ ofu na akwa ha sị na God is one. How can you worship a different God? Me worship a different God. That means we created idol. We worship idol. If ọbụla Chukwu mụ na gị abụghị ofu, that means we are worshiping idol. Because asị na Chukwu bụ ofu na how come na worship ọzọ na worship ọzọ? That means we are worshiping idol. Everywhere. Simple as ABCD.
so simple as abcd. That means ọnwụ na ndị Igbo niile kwere na ofu Chukwu, that means ha na ha worship anything. You got to go. All that thing, because all na clean your spirit, clean my spirit, ha na be fuse because all vibration are not the same level. So ozie na nchọ imejọ ọbịa n'isi m gwa m, hey nwanne emekwana ihe dị ọ na ọ dịkwa ha mma o. You got to go. Mana ọnwụ na mụ na ga abụghị ofu, chi nke ha na-agwa gị ọzọ, chi nke m na-agwa m ọzọ, nwanne anyị anọdị in confliction, anyị anọdị in enmity. That is why anyị Igbo adịrọ mma. Because the chi anaghị agwa onwe ha eziokwu. Chi onye nke a si na Rome abịa, chi onye nke a si na Jerusalem, chi onye nke a si na Saudi Arabia, chi onye nke a si na Japan, chi onye nke a si na mmiri, ndị na-elo mmiri na ndị na-aṅụ mmiri na ndị na-anyị ha na-eme ya na-akpọ ya too much chi ebe ahụ, too much agha adị. That is too much chi nọ na Igbo, chi juru everywhere. Ma ndị butere ebutere sa na ya adị sef na-egburi ya ọkụkọ na-ama ya George everywhere ọsọsọ chi. Onye kpọọ gị na fon ọ sị gị ma enwere dibịa ịma gị lori ọkụkọ ga-egburi echi. Ịghọtago? So chi karịrị akarị. So kedu nzi nke a ga-esogara ibe even Chukwu apụgo from there sef. Chukwu awago from Igbo land tete because ọ mara ebe a mba ebe erughị ọrịa kwado his own land, his own main house. Ikwu nne ya bụ ala Igbo, ikwu nne ya bụ ala Igbo. Unu achụgide chụfuo ya, chụfu ya. Unu achụgide chụfu ya, chụfuo Chukwu ana chụfuo ya. Mmadụ nakata nna kedu unu amakwa na this mind bụrụ anụ nwụrụ furu. Ichi ịma how human being are reason based on the character they behave, their behavior. Gbaa nkịta atụpụ na ha ọnụ, just their behavior ị ga-ama ka ụdị mmadụ ahụ. Mmadụ nọkọtara nnọọ ọwụkwa na nwanne because okay n'anya na asị ka a na-celebrate Christmas for example na West na-ekekwenụ ntị o because ụmụrụ na-asị why ndị ọcha ji emewe ọfụma, ụna anaghị emewe ọfụma. Na West Christmas for celebration, ndị be anyị Christmas for worship. Ndị nwa bekee nọ na discotheque na 24th night, ndị be anyị nọ n'ụka na 24th night. Nwa bekee nọ na discotheque na disco na-apịa disco n'abalị ahụ, ndị be anyị nọdụ na chọọchị n'abalị. Ndị be anyị, ndị nwa bekee na-eme Christmas for shopping, ndị be anyị na-eme Christmas for birth of Christ. You got to go. So the okwu gbara onwe na anwụ okwu, that is ya anyị anaghị eme ọfụma bụ na thinking faculty dị low. Christmas for commerce, astrology there, yes, all the astrology. So this astrology ha need the economic power, so ha use what they have advantage for economic power, economic benefit, simple. So use what you have to get what you want, period. Anyị nwa na onwe anyị kedu one single benefit, cultural benefit anyị nwere? One, achọrọ m ịma gwa one single cultural benefit anyị nwere. Iri ji, anyị na-eje village n'iri ji. Mmadụ ole na-aga village iri ji? Mmadụ ole n'ime anyị na-aga village n'August iri ji? Mana every Christian festivals anyị na-eme, anyị abanye kwuo na this carnival as well na booming their economy. Nwanne, so ị na-achọ ịgwa m na ya adịghị capable of creating a commercial economic benefit for Igbo land, or ihe na-achọ ịgwa m? Mana anyị ga-apụta publicly na-eme ọnụ as a people na ya enweghị ike create un commercial benefit for Igbo land. Anyị nwere seas everywhere n'ala Igbo, streams, different kind of waterfalls, different kind of caves, archaeologists, artifact, mana ụmụ ihe a niile. So anyị enweghị ike iwepụta nwana as a cultural and commercial benefit of Igbo land. Onye na-achọ ịgwa m? So before na-ajụkwa m kedu ihe anyị na-emere Igbo heritage, think twice, because ihe anyị na-achọ ibubata n'ala Igbo bụ economic benefit through our culture, mind development through our culture,
unity through nsọala, through our culture. Ọ bụ ihe anyị bụ abịa. Nka na ụzụ, destruction and rebuilding to get a new child. Ihe anyị nwere na-abụrụ mmadụ, ihe anyị nwere bụ ndị nkịtị. Ihe nwere ndị mmadụ. Anyị enweghị ndị mmadụ, ihe anyị nwere bụ ndị nkịtị. Ewu nkịta, look at n'anya nkịta n'anya, ịfụ nkịta na ya n'ihu ya afọ n'ọnọ sad. Ọ ya ka eji akpa ya nkịta nkịtị. Ọ dị sad, go and look, jee check yo nkịta ọbụla ịfụ na ya n'ihu. Ọ ya ka eji akpa ya nkịta. Ọ dị sad. Ne ya anya, ọ ole sị m nwe ha anya mmụọ, inwe anya mmụọ na nkịta anyị ga-ama na ihe ahụ mmadụ. Ọ sad, ọ dị sad, atụrụ ya ịga. Ịga nọ na ịga, nọ na prison, nkịta nọ na prison. Atụrụ ya ịga. Mana ndị be anyị aghọta ihe a na-akọ. Chara life na egwu life is plain nwanne. Ndụ anaghị egwu. Onye ọbụla nwere ụgwọ ọrụ ya. Ndị Igbo sị gị na nkụ ịkpara na ọkọchị kịda anya n'udu mmiri. Aka onye wetere ka a ga-eji eso ya. Nwa mmụọ emegbu na nwa mmadụ, nwa mmadụ emegbu na nwa mmụọ. Aka nri kwụọ aka ekpe kwụọ aka nri. Ka ọ dị n'elu ka ọ dị n'ala. Na ka ezikwe n'ihe ọzọ ị chọrọ ka nna gị gwa gị ka ị wee mara ihe ana. Ka what else did you, ka ihe ọzọ ị chọrọ. Ha agwasịgo gị ihe na-agwa gị. Nyekwuzie gị buru ama Igbo, buru ama Igbo ama. Buru complete book bunye gị. Nekwe, this is your light. Don't ever off it. Agbanyụkwa n'ọkụ a, ịgbanyụọ ya. Chọọ onye ga-eblame. Yoruba asị gị, Hausa asị gị, ndị ọcha asị gị, nwa bekee asị gị, onye nwe asị gị. So anọ m ebe a na-agwa gị sị gị na ọ bụ anyị nwa, anyị nọ ebe a mgbe gboo, anyị nọkwa ebe a taa. Nekwe ihe mere a na gị ji wee mebie na ị hapụrụ iwu ala, ị hapụrụ ọgbụgba ndụ gị na Chukwu, hapụ ya zuo ochi gbaba ama. Ịtọrọ mmadụ n'ala Igbo bụ arụ. Ịtọrọ mmadụ n'ala Igbo bụ arụ. A na-atọrọ mmadụ n'ala Igbo taa ka a na-atọrọ mmadụ. Na-agụ a na-atọrọ mmadụ. Izu ohi n'ala Igbo bụ arụ. Mmadụ iwere ihe na-abụghị nke ya. A na-ezu ohi taa n'ala Igbo ka a na-ezu ohi. A na-ezu. Aka ha nkụ. Ihe ọjọọ niile dị iche iche dị n'ama Igbo. Ihe ọjọọ niile dị iche iche dị n'ama Igbo dị na nsọ ala Igbo. Asịsị eme anyị na-eme gbado ya. Anyị mesịa ya anyị pụta, anyị asịzie na egbuo ha, anyị ata ha anyị. Ke nna nwanne, kedu ọnụ ị ga-eji wee kwuli dịtịrị? Kedu ọnụ ị ga-eji ekwu ya? Look at our land nwanne. Negodo anya. Ọkwa this land nwere governors na-enye free money every month. So if these people, ọ bụ na ndị a na onwe ha, their mind enweghị ike igwe ha dozie this thing, that means there is something spiritually wrong. Because anyị nwere onwe anyị rụrụ ụzọ na Nnewi, anyị enwere ego. Anyị enweghị ego, ewu na anyị nwere ike iji nwa obere ego anyị ji wee rụọ ụzọ ebe ndị mmadụ si aba na be ha. Ndị a ji millions of dollars. Ha nwetara 20, 30, 50 houses na ala bekee. I'm telling you. Ha nwechara 50 houses na ala bekee, nwecha refineries na western world. These people, governors na senators, ha enweghị ike ịrụ ụzọ esi aga na village ha. Ị na-agwa m na onweghị something dị wrong. The only way ị ga-esi emerinwu these people because higher force kill lower force. Higher force kill lower element. Higher element. So only if you purify yourself through nsọala, these people will evacuate your land or they change. You don't need to fight them. You need to fight her. They will evacuate your land or they change by force. Because onye enwe ihe ọ bụ onye nwe ha na kwafu. Ọnwụ na gụnwa na onwe gị na-eme mpụ na-ezu ochi agba ama. Then ha na-emekwa that nsogbu adị. Because at least ị na-ezu in a small level, ha na-ezu in a bigger level. Ha ị na-eme mpụ in a lower level, ha na-eme mpụ in a higher level. So unu niile bụ ofu. Unu niile bụ ofu. Mana ọ bụrụ na ịdịghị otu ahụ, ọ bụrụ na anyị gwere
nwanne let us unite this force with nsọala period. Ọ bụ ya ka only thing I asked wụ ka anyị channel on this energy towards nsọala Igbo festivals n'ala Igbo, united festivals. Ọkwa ha nke onye nọkọta otu mmọnwụ na-apụ ara na-ejegeri mba, anyị iti mmọnwụ, anyị eme ya ọ dị sharp, weta kamera asị anyị, weta ihe niile eji eme ihe ọ dị sharp so that ka anyị selụọ ya to ndị na-amabeghị maka ya. So all ha wụzi ndị Igbo mara maka ya, then ha adịzie happy, because ị gaghị na look at our roads. Ka gọọmenti ekwe ha anyị rụọ ụzọ, ha sikwa ya rụ na village ụzọ na village anyị. Ọ gọọmenti nwe village road, ọkwụ na-arụsị ụlọ rụchaa mansion ụzọ na ebe esi aba na be gị. Look at the ebe esi aba na ụmụnọ gị, orukweghị 2 meters o, ị nweghị ike ịrụnwu 2 meters ahụ mba, mana ebe na ya adịghị rụọ ụlọ $20 million, o nwere mebiri sense. Ọnwụ na idozie the road esi aba na be gị nke anyị rụ na Nnewi, o nwere gwara ya okwu. Ọnwụ na esi ụta mebe small across Igbo land, bifo mara ihe na-eme na Igbo land aghọọ alaeze. Anyị si ụta mebe obere oge Igbo land aghọọ alaeze. Nke a bụ nọ ndị a na-ekwugheri nna nwanne asị mmadụ hapụ m aka, ike adịghịzi m ikwu okwu, leave me alone. Ihe mmawo nsọ ala Igbo, ihe mmawo ọdịnala Igbo, ihe mmawo omenala Igbo, ihe mmawo ihe ọbụla gbasara Igbo ka mma, because ihe m chọrọ bụ a cultural Igbo with the cultural backup and science and technology, education, all these things I care. That is life, not anything else. Na ịgasịa this major, then you go to the next level. Ị gabeghị this level, ị na-aga next level, taa kpuchi ọnụ. Ị ga-build go this thing, ilezie foundation, iwe gbado okwu na wee kwuwe okwu. Kịta na the whole governors na be anyị keka ha si wepụta na power. Ịma ha na inweta ndị nsọ ala, they become governor of your place. Ịma ha na your land will change, don't you know? Ịmara kedu ka ndị a na-achị gị, ndị eze na-achị ala Igbo na-efe Chukwu ọzọ. Ha anaghị efe Chukwu ala ha, mana ha bụ custodian. Mana the gods of the land they never honor. They never honor the god of the land. And ha sị na ha bụ custodian, ha ji ọfọ. Ọ ga-asịkwa na-abịa agọrọ gị ọfọ, ọgọsị ọsị n'afọ Jizọs, ọsị n'afọ Yahweh. Onye nke ọzọ si ya si Israel bịa, onye nke ọzọ si ya si Rome bịa. Ndị ahụ ndị eze, kwoto ndị custodian of Igbo. Nna nwanna ya niile ị na-ajụ nwaanyị n'ala Igbo adịghị mma, ịghọtago, because anyị maka we are the cause. Because nnọdụ ebe a na-agwa gị na sị gị ka anyị mee nsọ ala, ọ bụrụ na a na-eme nsọ ala, so ndị eze ọ bụrụ na ha emeghe nsọ ala, let him back sebe abụọ. Ọ bụrụ na onye eze abụghị onye nsọ ala, si ebe a pụọ, because ịbụrụ eziokwu abụzi na onweghị onye na-anapụ gị eze, mana ị ga-ahụ nsọ ala ka e wuru chi obodo a. Ọ bụ ngwa ga-emepụta n'ote ịgọrọ anyị ọfọ. Kedu nke mepụta n'ote na-akpọrọ anyị somebody from nkwa before Jesus aba plane from Rome ruo ala Igbo, onye na-anwụ anwụọra na before Jesus esi na Rome ruo n'ala Igbo ebe na-akpọ ya onye na-anwụ anwụọna, ọ before Yahweh esi na Israel ruo be anyị, ọ before Mohammed esi na Saudi Arabia ruo be anyị, onye na-anwụ anwụọna na. So kpọrọ anyị chi nke ha nọ close ebe a, kpọrọ anyị ya nwanne. Ị na-agọrọ anyị ọfọ, gbapụ ụkwụ na ana, kpọpụrụ anyị slippers, gbado ụkwụ na ana nkịtị. So ka anyị mara mgbe ị na-ekwu eziokwu, na-ene anyị anya na mkpụrụ anya, mara mgbe ị na-ekwu eziokwu na mgbe ị na-atụ asị. So because na ya nwere power, because anyị nwere, ọ bụrụ na anyị nwere ndị nsọ ala, enough ndị nsọ ala n'ala Igbo, a gwara ngene because majority carries the vote. Ndị gọvanọ agaghị ezu unu ochi, ndị eze agaghị eri unu white, mana kịta ha nọ na business. Ndị eze bụ businessmen, ndị governors bụ businessmen, o nwere nke na-achị gị. All of them bụ business ka ha na-eme, not even culture, not even governing. Ha na-achara ego oil. That's why all of them based on this ka ha na-agba ya allocation. Yes na allocation free money, allocation bụ their money ka ọ bụrụ ego gị. That's why they ha na-eme ihe na-akpọ ya bụ do or die to go inside the politics. Ekwema all their money mgbe ha na-eje ebe ahụ, i nwere ego inyere ya nwere ego inyere o ji arụ ọrụ. Enweghị ego inyere o ji arụ ọrụ na o ji aka ya na mma ego si weta ego
rụọ ọnụ for the governorship win ye ị na-ebezi ka ọ bịa rụọrọ gị ọrụ. Gịnị onwe agreement gịnị ya nwere? Gịnị ọkpara agreement? Gịnị ya nwere agreement? Then nke ihe na-akọzikwa nna, ka ihe na-akọzi gịnị enweghị agreement, ka ihe na-akọzi. So ọba uru mmadụ atụzi na unu enwezi hope, unu na-enwe ihe abụrụ hope. This is not hope because it's unrealistic hope. Enwere hope na-adịghị realistic. This is hope agwa ha mee realize no, ọ gaghị realize. This hope can never ever come to reality. Hope ga-abịa in reality bụ na anyị mere nsọ ala Igbo nwanne, temples everywhere, temples okwu njakụ na nwanne anyị nwere nke brick. Very soon our bricks industry ga-ebido ọrụ. Anyị ga-eji temple rụkasị everywhere, artwork everywhere. Anyị bụ ọbụla anyị pụta ya akụsa artwork dị deye nsọ ala n'elu ya, na ihe a bụ ala dị nsọ. Ibe na bridge main market, that bridge Asaba, you are coming to nsọ ala na iburukwa evuchi ga azụ. Anyị nwere intimidation Chukwu mee ha arụ, were intimidation Chukwu chụọ ha ebe a. Eruo na nke gọvanọ amapaghị nsọ ala n'ihu that government house, na nwanne onye ọbụla mere arụ ebe ala kụgbuo ya. Nsọ ala Igbo ebe ọbụla, nsọ ala Igbo ebe ọbụla, ala Igbo niile nsọ ala gbaziere m ka ihe ọjọọ ga-esi eme nwanne. Everywhere anyị pụta nsọ ala, ebe ọbụla nsọ ala, ebe anyị bụ anị obere anị ọsọ ya wụ na mmadụ ise nọ ebe ahụ, anyị arụọ tempụl ebe ahụ, mmadụ ise nọdụ ebe ahụ, everyday ha ji ebe ahụ nọdụ. Ha amaghị ya ebe ha nọdụ adị n'ime dị egwube egwu, ọwụ na paakị ụmụazị anyị rụọ ya, rụọ tempụl dee nsọ ala. Simple. Ndị ụka rụkasịrị chọọchị everywhere n'Europe onwe nke nọ n'ime mmadụ dị n'ime. Chọọchị one nọ na western world mmadụ na-eje, ụlọ ụka one, mana every village nwere ụlọ ụka, enwere ndị nọ n'ime. Enwere ndị ya na-achị ịgwa gị bụ ya wee Christian country, so that before ọ na-abịa bụrụ nonsense butere mmadụ ebe a bụ nsọ ala. Ihe ọbụla ị na-eme na-emere onwe gị, mana amara that this land belong to nsọ ala. Ebe a bụ be ndị nsọ ala, ndị dị nsọ, onwe na-amaghị ihe bụ nsọ. Who don't know what is holiness? Onye amaghị ihe bụ nsọ. So egbe ka esi asa ụwa, ịghọtago. Ndị gọvanọ anyị nwere ike ịnapụta nwa ọchịchị n'aka, mana ọ bụghị otu ahụ nsu eche, because ijighị mma ijighị egbe. Ị ga-eyuzu n'ihe nwere na ihe nwere ka m ga-enye nna, ihe nwere ka m ga-enye nna. Nwanne ka anyị yuzuo na ihe anyị nwere ụbụrụ isi, anyị ejighị egbe, anyị ejighị mma, iji ego. Ndị a is sleeping on billions of dollars, iji the money. Can you compete with them? No, they know ụbụrụ isi gị. Anyị banụ nsọ ala massively nwanne. Ifu na mmụọ Igbo nọ na-eche na-ebe akwa na-ayọ, because ha na-achọ body, ha na-achọ ahụ ha ga-anakpụrụ wee rụọ ọrụ. Mmụọ Igbo is looking for body to go inside to work. Ha chọrọ idozi ala Igbo because ha need the body dị clean body. Ha nwere ike nọ n'ime, so that isi na nke ahụ A, nke ahụ B bụ B. Ọwụghị gị na mmụọ na conflict, mba. That is how you can change the land. Mmụọ ga-abata n'ime gị were gị gbanwee dị obodo. You got to go. Ndị eze gbanwee ọha apụọ, ọ bụ ha nwụọ. Either they change or they live or they die. Only three things: change, live or die. Simple. The same thing with the governor. Period. Nwezi otu ọzọ esi eme. Because how would because one how will governor with chief security. Chief security. Unu na-atụ politics egwu. Unu na-atụ politics egwu. Mana ọ politics will God you see. Practical God you see is politics. Politics will practical God you see, because then your right of existence ha ji n'aka. Enwere ike governor nwere ike send the assassin every day onye gbagbuo oge. Nobody will ask. Nwe ekwu okwu. Unama. Imana governor nwere ike kpọrọ gị na nga forever. Nobody will talk. And you are playing with your life. So all these kind of people, you know, hapụ that place vacuum. You hapụ this place, that powerful place openly. Not na-akọ ihe ọzọ. Ha na-eche gị, ha ga-anọ otu a, ịgasị abịa. Ha ma chief security officer. Chief security officer. They have the power, authority.
ị nwere authority. Ọ dị ka fans na watch football, ikwụsịa onye ji right bụ that man 11 players nọ inside field. Ọ ya nwere ike ikwu ma ga-enye goal ma gaghị enye goal. Onye ga-ekwu ma ga-enye goal ma gaghị enye goal bụ the 11 players in the pitch, not to the fans. The fans, the fans ahụ just at the end of the door players ga-enye goal. So ọ bụrụ na anyị hapụ those places vacuum, nwanne ị na-agba mmiri n'okwute, ị na-agba mmiri n'okwute, isi na asị gaa jụọ onye ọzọ. Ọ bụrụ na ihe a na-ekwu erughị gị, nwanne go and investigate ma nwere ihe nwere ike imenwu without taking this position ga work n'ụwa. Onye ọbụla gwara gị opposite na asịrị gị asị, anyị anaghị atụ asị. Anyị bụ ndị nsọ ala anaghị atụ asị. Onye ọbụla gwara gị opposite, nwanne ndị mmadụ ga-asị Nigeria is evil, Nigeria is bad, good and fine. Kekwana ihe bụ your option. You nwere option. The only option bụ na enwere na Nigeria ebe ahụ enwere some part na-eme ọfụma karịa some part. Lagos bụ mmadụ nwee, Lagos bụ mmadụ nwee, ma Banana Republic aha ma dịsi Lekki a ọkwa na Nigeria ka ọ dị. You go to Abuja, enweche so many places mara mma, ọkwa na Nigeria ka ọ dị. Ị gaa na Sabongeri na Kano, ndị Igbo rụchara ọma mma. Mana ibe na ala Igbo ikwu asị Nigeria agaghị ekwe gị, mana Nigeria kweghị gị ruo n'ugwu Hausa. Mgbe a mepere Alaba, anọ m otu a, ndị Igbo na-egoro Alaba na Alaba na swamp. Ndị Igbo na-egoro na swamp na Alaba. Today na go to Alaba dị, ị gaghị egote nwaanyị dị. Anọ m a na-ego anị na Ogudu na swamp na-awụchi mmiri. Go to Ogudu GRA today, ị gaghị egote nwaanyị dị. Mgbe m gara Lagos, Lagos wụ swamp. Today go dị, ị gaghị egote nwaanyị na ya. Even na Lekki phase 2 phase 3 na mgbada aha na that place na ị gaghị egote museum dị. Ijukwa ndị be anyị ọsị gị na ndị Nigeria agaghị ekwe gị mee anything, mana ekwe gị mee na Lagos. The problem bụ the mindset. Ọ bụrụ ọwụ ịmagona ihe a bụ ihe feed go this mindset so that you lose hope. You nwere ike inwezi hope. You believe na them bụ their hope. Your hope dị n'aka ha. Nwanne no, your hope is n'aka gị ka ọ dị. N'aka gị ka ọ dị. Ọ bụ n'aka ha, ọ n'aka gị ka ọ dị. You got to go. So the best thing ị ga-eme as a people, first of all, anyị ga-emegodi nsọ ala. Anyị megodi nsọ ala, anyị appease the land. Ị ga-emegodi the land appease. Anyị mee nsọ ala, anyị mee appeasement. You got to go. Ọ bụrụ na anyị appease the land with nsọ ala, then we can go and confront our problems. Anyị nwere nnukwu problem. Big one. Big challenge. Big one. But first of all, you guys make identify your identity. Appease you got the land with your character. You got to go. Push you out. All those evil no gonna me. Push you ya. One self defense are a crime. Self defense will goal is a goal. Mmadụ ndị ochi bịa be gị ịkpọ polisi bịa gbagbuo onye ochi ahụ. Polisi gbagburu mmadụ mana ọ bụghị crime. Ọkwụnụma. Polisi gbagburu mmadụ mana polisi gbagburu mmadụ under defense. Ọ gbagbuo mmadụ just to gbagbuo ole mmadụ. Ịkwatago. So ọwụ na anyị mesie nsọ ala kwado Igbo, prepare Igbo ọfụma then anyị ebidozie mebe changes na ndị eze o ma ndị governors o ndị ọbụla na-represent Igbo na ana Igbo anyị efopụ ka ume onye ọbụla ọwụkwa ha ndị nkịtị ana m ekwu ndị position power ka m na-ekwu ọwụkwa ha mmadụ nọdịbe na-ekpere chi eje chụpụ ya mba onye biri ibe ya biri ana m ekwu ndị eze ndị gọvanọ ndị politics onye ọbụla na-abụghị Igbo first na-abụghị nọnọhọ na Igbo because ndị bene anyị ga-ebidogo na-etrain godo ụmụazị anyị nke ọbụla na-etonite how to take this power. You got to go prepare them based scientifically, astrologically, in any which way, medical, so that ha ga na this position ha mara ihe represent ebe ahụ. You got to because ha ga-ama maka ndị anọ ebe ahụ na ndị amụchara Zungeru
amụrụ some of them na Tungelu, some amụrụ na Lagos, ọ gọvanọ ndị Igbo. So ọ mara ihe ị na-akọ, ọ bịara iburu ego. So onweghị ihe gbasara onye a na Igbo interest ebe a. Onye enwere Igbo interest, you got to go. So that's why they never perform. And this one can happen had there. Then you don't complain. It happen had there, then you don't have to complain because can you not complain for asking you what is Simba? Can you not complain? See? Who are you complaining to? The only complain will remove this man here. That's his only solution. And they got him now because he wanted the population. Prepare the land then because Nepanya can bag. You know, but they kitchen around 1 billion. 1 billion 13 no one. As long as this land does not support you, you got him. You got him. You got him because the land, as always, if all in Swala where you give up those governors, if you in Swala, you got him because the land they back you up. Oh, neighbor in Swala, you got them double. If you try, you have working, there you go forever because you will back up. So, who are you fighting for? Imahana win up goal will fight. Go in and fight 3-4. You got him. That's all. You got to go. So as long as you know na Igbo, icho change ihe obuna na Igbo, you get appease go the Igbo. Gbara eme asi. Ikwa ndị na-eje aga na Iraq ha bucha Bible n'aka. Ọkwụnụ ma. Igbo ha ji buru Bible, ndị Boko Haram bucha Bible n'aka. Because you don't know Igbo about how natural force work. Boko Haram buru Bible n'aka. Desie ihe na ha n'enu signboard. Ebe ha bucha egbe na buruchacha ihe niile n'aka. Yes. Because ha sị na chi ha na ekpere anyị ejighị egwu ihe awụchi ha. Don't tamper with it. Did you nwa bekee ya asị gị yes, you don't violate their religion. Yes. So before you na-enwe any right here, ị ga-awụrịrị onye nsọ ala n'ime ihe ọ gaghị work. Yes. Because ị gaghị apụta si mmadụ na ị na-fight n'ala Igbo, ị were Christian fighting for Christianity, nobody will listen to you. Ị gaghị n'ala Igbo isi na fighting for Judaism, nobody will listen to you. You can worship whatever you like, but if you want to fight, man, your gaghị work because of it's not fundamental to not work. And nobody will listen to you. Mana ọ bụrụ na onye nsọ ala kwuo ye yes, because always root, mgbọrọgwụ, o pụrụ ome from there. All fundamental. So ihe ọ bụla ị mere ịdị right because ọkụ mbịara anaghị azụ eze n'obodo onye ọzọ. So that's what because ndị be anyị adịghị strategic. Ị na-agwụgodi ha ese bụ osi ebe abụọ because they are go hypnotized. Ha amazighị nke bụ eziokwu na nke bụ asị. So ọ bụghị ịta ahụfụ abụrọ the case wụ afụfụ nwere agụụ nwere nchekwube anaghị egbu agụụ nwere nchekwube. The case bụ agụụ na-agụ gị o nwere nchekwube. Ọ bụrụ na ọ nwere nchekwube nsogbu adịghị, ọkwa na onwe nchekwube nwanne jee chọọ nne bifo agụgbuo gị nwụọ. Bifo agụgbuo gị jee chọọ nne nwanne, simple as ABCD. So ụmụ ibe, aga m eje ka nje mere ihe ọzọ na mmadụ agbara mbọ taa. Anyị nwa ndị ndozi ọdịnala Igbo, anyị nwa na-eme Igbo heritage n'oyibo. Igbo heritage all worldwide. Ihe ji wee tinye Igbo heritage bụ maka ndị ọzọ, ndị mba ọzọ na-amaghị maka Igbo. Anyị nwa ndị nsọ ala Igbo, nsọ ala Igbo ka anyị na Chukwu nọ n'eluigwe, ka anyị na-amadi ọha, ka anyị na-abịa ama, ka anyị wụ ndị niile bụ ihe akwadoro akwado n'ala Igbo. Bụ because ya bụ military men ko na nnukwu onu nwere ike ịnụ di ọ na-amaghị ụdị ọha ama nke di ọha. That is all a book of di ọha, ama di ọha. Ma ndị be anyị chekwa na nwere ihe a na-akpọrọ enwere some force nọ somewhere a na-ekwu maka ya. No, di ọha enwere di ala, nwee di ọha, nwee dibịa. Ama di ọha, nwa ama Igbo, nwa ama ala, nwa ama na chi, nwa ama na atọ. Ihe niile awụcha ihe edebere gị wee nụọ ọgụ. Ọ bụ ihe edebere gị wee nụọ ọgụ ka ọ bụ. Mana mba, anyị hapụrụ ya si ọwụ nke anyị na-ama akwụkwọ mpempe akwụkwọ enyere anyị si ọ Baịbụl ma ọ tọra
ọ nke our force, mana this information niile debere gị use nwuhie ọwụ mpekere akwụkwọ ka ị ga-eji wee bụrụ taa na-akụ isi ga hai na ndị isi ojii unu eme eme arụ hai nwanne onye mere ihe a biko kwụsịrịnụ ihe unu na-eme na unu etezina mmadụ ure na biko na unu etezina mmadụ ure ebe a na bịanụ ka anyị gbasienụ mbọ ike asị human being nna nwanne ka anyị challenge anybody n'ụwa but at least ka anyị kweregodi na own identity enwe ihe ga-eme anyị nothing will happen. Nwanne anyị na-anwụ ka anyị nwụọ na own identity, ka anyị nwụọ na own identity, ka anyị nwụọ na onye anyị bụ, ka anyị nwụọ n'onwe anyị. Let us die a honorable death, ọwụhụ painful death ụmụ ibe. Ka anyị nwụọ no honorable death, ọwụhụ painful death. Onwe onye si gasị na if you like ị nwere ike isi na ịchọghị na Nigeria, you have right. Ị nwere right isi na ịchọghị ewe Nigeria, you have the right. But ị ga-ekwugodi na ahụ m onye Igbo ma achọghịzi m ịnọ ihe. If you any time isi na ị chọrọ ịkpọ onwe gị Biafra ma ọ bụ na ịnweta your country, it's okay. But nwanne anaghị esi n'elu arịa na ana ka esi arịa enu. Anaghị esi n'elu arịa na ana ka esi arịa enu. Igbo will savior. If you deny your savior, you have taken away the light. You can never see the light. You can never. Nwanne nweghị ike na abụghị eziokwu absolutely. If you like, I swear. Nweghị ike. Igbo with the light savior or a light, because all the light and case when fools were already Biafra. Ịgbanyụọ dị ọkụ, how can you get to the Biafra? Ndị Israel wepụrụ Jew. Ndị Israel remain the Jew till tomorrow. They never remove Jew. Because how many Jew but the light will get Israel? Oh no, without Jew you cannot have Israel. Without Jew, no Israel. So how can you have Biafra without Igbo? It's not possible. It's impossible. Because identity, that means you lose go the identity now. What makes you indigenous then? Case when you American indigenous, you are not indigenous no more. You got to, so but I boy you na like you na public. I na ha me kudio, and I like you kudio na public because all you panya ndi ro no uche we ha. You got to, I like panya uche even though na enwe ihe na like. You got to go but owo I like you maka ihe ndị bay na public. I don't like it. Mana enwere ihe ndị mmadụ na-emezi otu a ebere ga na-emere ndị mmadụ nwanne ọkwa amụkwa na these people ọkwanụ ha chọrọ ịpụ ndụ ịghọtago. These people want life, ha chọrọ a good life, better life, but ị gaghị na-ahapụrụ ha ka ha na nne like that nwanne. Isi gị gbachi ya nkịtị sịrị afọ ekwuru gburu okenye mana ekwuba na ogburu nwata. Ị gaghị ahapụ ha because na ha dị ignorant, let them perish. No, ịghọtago. No, ọ ka mma ọ bụ ignorant person ka onye iberibe mma. Ịghọtago. Onye dị ignorant na-amaghọ onye nkịtị ka onye iberibe mma. Ịghọtago. Because onye iberibe na-ebelieve ya ama ihe a na-eme, mana onye nkịtị amara ihe ọ na-eme. Onye nkịtị ka ọsọ a na-asa ya isi ma ihe. Mana onye iberibe that is ọ na-echere ya ama ihe a na-eme. That is at the end of the day ọ taa ezigbo ahụhụ. Ịghọtara. Anya ka ọ ji eme sometimes ndị be anyị ihe ha na-eme I still feel for them. Ịghọtago. Ana m the thing na-ewute m n'obi. I wish that their desire can be realized, but practically ọ bụrụ nna ọ bụghị otu ahụ ka esi eme nwanne. Ọ bụrụ otu ahụ mba ọka mma na anyị ji n'oge ama m na nwere ike ha like ihe obodo ahụ ha nọ, of course yes, but enweghị mgbe nwa bekee ya afụ gị n'anya karịa Hausa Fulani. It's impossible unless you have been deceived. Nwa bekee can highest Hausa Fulani can hate you. Hausa Fulani can hate you, but nwa bekee own is worst. You got to go. Because Hausa Fulani nwere ike tomorrow you can have peace with him because you were a threat for him. Nwa bekee, you are a threat to nwa bekee because nwa bekee existence is in danger when you become isi dị gị mma nwa bekee ana. You got to go. Once isi dị gị mma nwa bekee aba ọya. So but Hausa Fulani, Yoruba, Benin, not so because gịnị ya na the same ogbofu ụgbọ bụ gịnị. Ihe Yoruba man na-achọ ka Igbo man na-achọ, ihe Hausa man na-achọ ka Igbo man na-achọ, mana ọ bụ ihe nwa bekee na-achọ ka ị na-achọ. So nwee mgbe nwa bekee ga-afụ gị n'anya karịa Hausa Fulani to wepụ ihe n'ime isi gị. Ọ bụrụ na ị chọghọzi nọ na Nigeria nwanne, you have right, you nwere right to say.
but ihe ji wee were victim bụ na nwa bekee na-epush gị forward ịghọtago because of fantasy indirectly ichepụ na ha anaghị eme directly or indirectly they use fantasies ịghọtago hypnotization to you ị na-echezi na ihe ị na-eme bụ ezigbo ihe na ọ bụ nwanne ọ bụrụ na ọ bụghị ezigbo ihe onweghị onye tinye ya laikiri ka Afrịka na-ata ahụhụ ọ bụ ndị isi ojii ọ ndị Igbo nobody like onye laikiri ya ịghọtago ọ bụ because of that use that advantage bụrụte arrogant na-akụgheri no anyị niile wụda ebe ahụ anyị nọ onweghị nobody likes it enweghị onye laikiri ka Naijiria even Naijiria na-ezuzugharị ezuzu ụtazi no onweghị nobody likes it so ọ bụrụ na anyị achọghọzi nọ n'obodo ahụ nwanne anyị ga-ebugodo ụzọ dozigo the identity nke anyị ga-eji wee zara ọnụ anyị because otu ị nọ na onye Christian akọrọsi ebe a, onye Juu akọrọsi ebe a, onye Islam akọrọsi ebe a, ndị omenala akọrọsi ebe a. So ọkwu aka ebele ga-eje jọma ya ọ bụrụ na ụkwụ aka ebele ga-eje jọma ya na because unu ejighị ofu okwu ị nwere ike iru ebe ahụ akwụsịa na ị chọrọ Biafra ị pụọ onye nke ọzọ abịa si na-achọ na ya bụ gọvanọ na ya na-achọ Biafra na gọvanọ pụtasị ya chọọ Biafra ihe ọsọkwara unu kwuo as long as na gọvanọ ekwuo na nke gọvanọ ka ya gawo ngari as long as na gọvanọ si ya achọghị ya nwanne ihe niile aha ofuri na anyị tara zero as long as gọvanọ si ya achọghị ọ gọvanọ ka na ya but ị nwere ike isi na ị ga-ewepụ gọvanọ na ị ga-enweta Biafra without gọvanọ nwanne na achasị how from where how ọ dịghị possible o nwere ihe dị possible ya ọ dịghị absolutely impossible so ọ bụrụ na ị chọrọ ịma ihe na-ekwu na go away from Facebook go away from public media if na that thing is impossible ọ bụ ịnọdụ na Facebook a na-epost nonsense that nonsense a na-agasa gị isi no ihe a na-epost na Facebook na-agasa gị isi onweghị that is not true that is not true site na Facebook pụọ na Facebook just wait and see 1 month odoga ya na-enwe ihe na-eme nothing is happening ọ ịbịakwa na Facebook ọ dịghị ka nwere ihe na-eme ọ Facebook na ọ media that is why media is here ọ ihe media na-arụ ka a na-asa ndị mmadụ isi so ọ ka arụ ụnụ mma otu anyị nọwụ ndị Igbo ụmụ ibe ka anyị tie n'ike anyị dị powerful if we are powerful nwere ihe anyị na-ege emenwu ọ bụrụ na anyị chọọ ịpụ ebe ahụ one day anyị ga-apụ ma ọ bụ na anyị sie ike mara ihe mana ọ bụ na anyị amaghị ihe anyị esighị ike nwanne apostoli media kwa ha nwe ihe iji aba mba bụ ha all this media iji ekwugheri ha nwe ya so then what are we talking about? Even apply media we are nobody. How can we send the information across? And apply this Facebook na apply WhatsApp. Kedu ka anyị ga-esi wee how do we send the message across? No, nowhere. See that apply Facebook na, see that apply WhatsApp. Let me see what will happen. Ma amazi ka ga-esi send the message. You got that? So all this thing kigama. All these people n'anya. Life is ruled by interest. Even you and your brother self, interest kunje so ngun. You and your brother interest kunje so ngun. Then you na-ekwuzi maka country. You got to go maka country. Onweghị ka there is no how Igbo we have a Biafra without a governor. It's impossible. Inweghị ike ime nwunye nwanne absolutely impossible. Onwe ya na impossible. It's other impossible. Nwanne isi na asị stop all this media propaganda. Stop this media propaganda. Let me see. Stop all the media propaganda if not dey possible. Simple. What put the media inside it? You got that? Then that is case closed. You got that? So the best thing I want to remember this thing when they go and do it yourself. Not so worried. I'm not against it. I didn't against it. But to happen to hear this media propaganda, yeah, nonsense. Yeah, you must. You got to go direct to these things. Go and do them direct. Don't stop. Let's do the back door. Back door where? Back door not how work. Back door only criminal go through the back door. One direct because he only feel need the right. Now when they face the justice, what he did. You got to go.
nothing, onwe ihe na-eme, nwere ihe nothing mega. Mana bezi ọ dịsị ya mmadụ na-emezi mmadụ crimes, mmadụ na-eme onwe crime. Ọ dịka asị na-eme crime because ị sịrị you chọrọ I want to govern myself. Ọ bụrụ crime. Ọ bụ crime ọ biko ọ this wee na-eme mere ọ dịka crime. Ọ bụ crime. Ọ bụ crime. Mmadụ sị na ya anaghị erizi ọ na-ese okwu. Mba na nwaanyị achọghịzi m ịnụ adị divorce ọ na-ese okwu no. But ije tie nwaanyị ahụ ihe merụsie ya ahụ. Ọgwụgwọ na iti ihe ma isi na ị ga-eti ya eti. Nwaanyị je kpọrọ gị polisi bịa bịa ọkpụrụ gị je kpọchie. Enwere ike bifo ọ na-ekwuzi na otikweghị ihe na ọ chọrọ iti eti mana ọ sị ya na ọ ga-eti ya ihe otibeghị m ya eti. Nwere ike ịracha na 5 years ebe ahụ ịghọtara mgbe ị pụtazie ire asị anyị ịghọtara so ihe a na-ekwu maka ya. But ọ bụrụ na nwaanyị echeghọzi ịnụ iji nnọọ ya kwara ngwongwo gị si nwaanyị ọ nwaanyị ofu onye kwara ibe ofu onye akwara ibe simple ịghọtara ofu onye pụọrọ ibe ya period. Na ọkwara nke ya bịa bifo mara ihe na-eme that is ime ọnwụ ga-arụsị apịrị apị bifo mara ihe na-eme ọ dịsị ka gasị na nweziri fight there is war there is no war enweghị war there is no war here there is no war here ịghọtago na mmadụ si ya anaghị erizi achọghịzi m iri ịghọtago onweghị war here but the problem bụ na anyị na-atọ ọnụ ji agasị na nwezi onye mmadụ inye na ibie na-ese nwanne enweghị gị na ebie na-ese enweghị ya na ibie na-ese ịghọtago enweghị ya na ị nwere identity you have identity onye ọbụla na Nigeria today nwere identity nwere ndị na-akpọ ndị Yoruba nwere ndị na-akpọ ndị Ijaw nwere ndị na-akpọ ndị Hausa nwere ndị na-akpọ ndị Igbo so onweghị onye na-ebie na anụ ọgụ ebe but ọ bụrụ na ịbịazi asị violent mana ịchọghọ violent na onwe ihe na-agwa you come with violence and ịchọghọ violence o nwere isi ịghọtago so the best thing ka ewere that governorship enweghị ike ịganwu behind the governor ọ gaghị work is impossible ọ gaghị work ụmụnne simple o nwere ike enwere ike ịmụọ nwa ị na-ene nwa gị anya ịma na nwa ha na-eto eto mana your friend nwere ike ịpụta sị gị hi na nwa gị etochana ọ dịghị surprise ọ dịghị surprise na nwa gị eto onye na-eso nwa gị enwere ebe nwa gị na-eme ọpụta ọ na-emetụ aka bifo ịmara ihe na-emenụ nwa gị agafe aka ya agafee n'ebe ahụ ebe a aka ya anaghị erube bifo mana aka ya agafee na dị so enwere ike na na-ekwu ihe unu na-ekwu na bifo ịmara ihe na-eme 20 years aga ọ dịghị ka fim 20 years aga 50 years aga ọ dịghị ka fim yes ọ dịghị ka fim ịmara nwere ike dị ka fim ọkwa 67 anyị nọrọ ọgụ na 67 which year ka anọ ya ka ihe anyị nọ nchekwa na ihe a bidoro ụnyaahụ anyị na 2019 ndị mmadụ ka na-echekwa na ihe a bidoro ụnyaahụ because na I just come Charlie say I just come Charlie I just come o because you just come ichekwa na ụnyaahụ ka o bido 67 dị na so nwanne ihe abụghị new ọ bụghị ihe ọfụ mana ihe a na-ekwu bụ nwanne a sị eburu ozu onye ọzọ ọ dịka ebu osisi kpọrọ nkụ beta anụ beta ahụ na ahụ nama beta anụ beta ahụ na anụ ha nama ọwụ na anyị nwụsịsịa kedu kwere ndị nwe anyị na-adoziziri anịfọ ọwụkwa na anyị jere ọgụ na anyị asị anyị jee ọgụ ndị nwụọ n'ihu ọgụ nsogbu adị mana nke anyị ejebeghị n'ọgụ ọwa anyị ji kịta anwụzie mgbe anyị ga-ejesi ọgụ ka ezi onye ga-aje dị ọgụ ọ bụrụ na anyị nwụzie kịta ka esi ndị ga-eje dị ọgụ mgbe ọgụ dazie ọgụ adebeghị ada ya anwụsịa mgbe ọgụ dazikwana ọgụ dazie anyị emezi agha anyị enwezighị nsoja asị na anyị gbụsiere soja asị anyị niile ịnọkọta nnọọ ewere Josef nye nnọọ onye isi ọfụgụ gị n'anya ewere jos nnọọ volunteer ije were enye oke ihe ụta ka esi eme nwanne ụta ka esi eme isi mmadụ afụgụ gị n'anya according to ihe ị na-ekwu na onye afụgụ gị n'anya ọkpọ gị asị iburuzi onwe gị bunye tiagbuo ọgụdazikwa na-echi ya nkọ ka ihe ụtọfọ ọgụdazi echi ya ebe ọ bụ na ndị our own hard men strong men ekpụrụchagara niile tii n'ime nga ndị mmadụ ọzọ ndị egburu egbuo ndị furu efu ọgụdazie na ndị ụka ka unu ya ekpo eje ọgụ ndị ụka ya eje ọgụda ndị ụka na Cameroon na Cotonou ọgụda ndị ụka
ndị a na-ebugharị cross na Bible ma ndị ha nwanne ndị a ga-ebu ụzọ migrate to Ghana. Ọgụda ha na ha ga-ebu ụzọ migrate to Ghana. Our own hitmen egbusigo ha, ịghọtago, egbusigo ha niile. Nwere amara ihe a na-egbu hitmen ka ndị a na-egbu ewu dị hard men ka a na-egbu ihe ha. That's why eji eme that, ha ji eme this movement otu esi eme violently ka ụmụazị a na-apụta ka a na-akụpụ ka a mana ndị agha ndị isi ekwu ọnwụ ga-anọ n'ihu ọgụ always ọnụ ndị agha kara obi ga-anọ n'ihu always and akụtuo ha ozugbo. That's why eji agba ha egbe direct. Ụnụ amụghọ ihe eji agba ha egbe aha direct because ha ama, because ọnụ ndị soja ọnụ ndị amị etren ndị amị ka ha bụ, ha ama ihe ha na-eme. That's why ha fụ ha na those people dị active agbatu ha na so ọfọzie ndị nkịtị awa ka ihe ga-eji ndị nkịtị eme. Ndị nkịtị enwe uru ha ga-abara gị no. So akụtụchago the hitman ka ezikwe ndị ga-ejezi ọgụ ma ọ bụ na ọgụ daa. Ichere ọgụ agaghị adakwa ndị ichere ọgụ enweghị ike ịda. Ha bụkwa Facebook a na-akọ ndị mmadụ ọgụ daa, most of them ga-agba ọsọ. Ọgụ daa ndị a na-ekwu okwu na Facebook ha nwanye ebu ụzọ wee napụ ọsọ bifo ịgba ihe ọnọdụ na akara. Hey nna nwanne ka ije nna egbe na-ada ihe a. Hey so ndị agara eme ihe a ha nwe ga-ebu ụzọ wọgba ọsọ. So ka mma na anyị preserve nwanne, ka anyị preserve one, let us preserve, ka anyị preserve one our hitmen. Ịkọtago ụmụazị nwere liver, ụdị ndị ka nna like iji eje ihe. Ụmụazị nwere liver ka ụdị ndị ka a na-like iji eje ihe nwanne, ndị isi kara aka. Mana ịhapụzie ha otu a ha barizie na akụkọ nwanne, ọ bụghị otu a ka esi eme ya na ịkọtago mba, ọ bụghị otu a ka esi eme. Anyị niile bụ ndị Igbo ịkọtago, onweghị mgbe ị ga-afụ nnọọ onye Igbo ihe na-eme ịgba nkịtị sị ka ihe emebe ya. Mba, abụghị otu ahụ nwanne. Onye ọbụla na-eme otu ahụ onye arụrụ ala. Onye fụrụ nwanne ya ka ọ na-anwụ anwụ hapụ ya ka ọ nwụọ, onye arụrụ ala ka ọ ịghọta. So onye ọbụla fụrụ nwanne ya ka ihe ọjọọ na-eme ya nwanne, a sị na asị gị zie okenye ozi izie ya, asị gị ebute ya ebute isi mba n'ọwa Igbo anyị danda. Onwekwa onye anyị si apụsị ihe ọ na-eme o, mana ihe anyị na-ebu amụma, anyị na-ekwu okwu bụ Igbo heritage ka anyị na-eme, ọwụ ndozi ọdịnala Igbo ka anyị na-eme. Mana ọ kakwa anụghị obi ị kọntinu kwa nwekwa anyị si ekwusi o, mana at least nwanne atụmatụ amaka, tụgharịa atụmatụ, tụgharịa atụmatụ, change strategy ka a na-akpọ na bekee, change strategy nke ya bara gị uru. Ịghọtago, mee ka ihe ị na-eme nwee isi. Ọkwa nke a na-arịkwu sọsọ okwu na Facebook nwanne, nsogbu adịghị, mana ọ dịkwa mma o. Anyị niile wee okwu, ịghọtago, all of them is all die na die, ịghọta. Mana ụmụ Igbo cheke nri ya na ụmụrụ anaghị egwu ọnụ ihe na-adịghị, ịghọtago. Onwe ka ga-esi wee mee ya ụtọ ime ya ụtọ ọ dịka emeela ele. So ọkwa na ofu ala ji ka anyị na-achịrị efi, ọkwa na ọ dị mma, ọ dịbara anyị niile, ọ dịkwara m njọ. Ala Igbo maa mma, ọ maara mụ na gị, ọjọọ njọ ọ jọrọ mụ na gị, ịghọta. So ihe anyị na-achọ ka ọ ga-esi adị mma. So nke ọ bụ na onye na-eme ga-abara Igbo uru, ya jisie ike, mana ya hie ịsa n'anya, ya hie ịsa n'anya, maka na ihe ọbụla na-acha na-acha na gold, not all that glitter is gold. Ya so ụmụ ibe, ọ ga-adịrị unu na mma, anyị emekwa na ihe ọzọ.